Hi everyone, good morning, good afternoon, and of course, very good evening to you wherever you are watching from. As always, I'm Oko Emmanuel Onyeka. People call me Okulora because I speak the interest of the people. I am bold enough to call a spade, and I am bold enough to say that this is right, and of course, this is wrong. And today, our 22nd of July, gracious year of 2021, we should be talking about evil men and women in Igbo land. Ndị na-enye nshi, ndị a na-adị mma, ndị a na-eme ha gwọsie ọgwụ edebe onye bi na Lagos, gbakọta mba na Lagos obula akpa nata na village. Efu mmadụ oje obodo oyibo ịgba mbọ eburu ya n'ozu bata. Ị na-eme ọ dịka ịdị eme, ụmụ anyị ibe gị nosi ya dị nrọ. Gị nwa bụ nwoke ị nọ n'alaba, ị nọ n'obodo oyibo, ọnwa gwụ ọ dịka o nwere ife a na-eme, but ị na-agba mbọ. Some of these things are caused by Nde Ajon Nadi. I'm from Enugu State, I'm from Nkanu East, I'm from Oboka, Unhuona Oboka to be precise. And if you are from where I was born, if you are from where I came from, these things are going to be familiar to you. And I was told that in some places in Anambra, I'm choputani in enye na ị na-akọ ọgwụ na ị na-enyi ọgwụ n'ubi mmadụ na ọgị nwa na iso na ndị na-eme alụbụ na ije nye ọgwụ Chinedu Nwadike na ebe akwa si Chineke ya kpagharịba tọba agbụ ya na ndị a na-eme ha ebe a na-arụ ụlọ ha je nye ọgwụ gị buso ha agha. That is why if you come to where I come from, so many abandoned projects onye lụkata ụlọ nwụọ eburuzi onye ahụ eje nye n'ụlọ ahụ ọ na-alụ. I went to a place in Oboka called Amanakwechi, and a lot of abandoned projects there. Onye anọ Lagos ọ na-arụ ụlọ ọnwụọ, onye anọ na Aba ọ na-arụ ụlọ ọnwụọ, onye anọ na Bayelsa ọ bata village na-arụ ụlọ ọnwụọ. So these are the people we should talk about today. And where I come from, my area, I don't know about your side. We worship these people. We are fearful of them. After I see a nine, mommy, nine, good morning. And I said something. That evil you failed to tackle, that fear you failed to face is one day going to consume you. It will certainly consume you. Onwe ebe asị na Anambra na achọpụta na ị na-enye nshi, na ị na-agba ama, na ị na-eme ife ọjọọ, na ị na-agwọ ọgwụ emegide ndị mmadụ, agbarụ gị ụgbọ nwamkpi, achụpụ gị n'obodo, egbuo gị ma enye gị na ndụ. But funny enough, I went to Anambra West, I went to Enoma, I went to Anam. Najo onwe ma Anambra ka nọ ife a. Ụdọ ọgwụ ọ na-agwọ dị enwere party 2. I went to some part of Enoma, not Enoma, Anam. Onwere compound ị ga-agafe ka ịrapụ ifu ukuru arụsị n'iru ya. I'm talking about Anambra West. Ọ bụ na ije go that side, you can attest to what I'm saying. What should be punishment to ndị na-enye nshi? Anọtụ efu nwa 30 years eburu ya n'ozu bunata. Asị gị na nwa n'obodo oyibo edipọtụọ ya, ije di ịpụta ịnụọ nwaanyị ịpụta ịmụ afịa nke a, nothing. Enwe power supernatural. Onwe ndị ya bịa sị gị na ike adịrọ n'ọgwụ. The truth bụ na ike dị n'ọgwụ. The only argument is that ike Chineke ka ike ọgwụ. Afụgo m ebe mmadụ wenyitere ihe n'aka kwuo okwu ome. Where I come from, mmadụ na-ejebe dibịa weta ihe kpaa afa mmadụ. Somebody in America nwụọ. Onwe story akọ the other time na my village na-eti. Mmadụ nọ na village kpọọ afa nwanne ya nwoke nọ na America, nwụọ na America eburu ya n'ozu bunata. And I'm going to tell you what happened in my village. Onwe one particular family in my village. I did so close that I bear the same surname. My surname is Oko. Afam bụ Oko Emmanuel Onyeka. Okulora Abraham, Okulora bụ ife a na-akpọ m because ana m ekwute okwu nke ọma. Abụ m ome ka nna ya, nna m na-ekwute okwu. Nna m bụ oso nwere ego mana oso na ndị ọrụ na-eru n'okwu. Okwu sie ike na a na-eji okwu ebe a na-eji ikpe ebe a. Nna m bụ late Nwachukwu Oko. Oso na ndị a na-akpọ sị ha bịa n'okwu esighị ike ha bịa. So mụ na ndị a bụ nwanne in the sense that na anyị na-azụ ofu afa. Amụrụ nne nna m na befa. Ụmụnne ka anyị bụ. So within the space of 11 months, ụmụ nwaanyị a ịtọ nwụrụ. Ha bi n'Ọnịcha. Nwaanyị a na-agwa gị na bi n'Ọnịcha. Within the space of 11 months, diọkpara ya nwụrụ. Nwa ya nwaanyị nwụọ nke anụbero di. Nwa ya nwaanyị nke nugo di nwụọ. And funny enough, onye ọbụla ma, ha nwa ma, onye na-egbufa. Onye na-egbufa nwanne fa, they know. But they don't want to say it. Abakata amumba. Insike odife about the people who na they don't want to talk. Anokata nwa ya nwaanyị a na-akpọ Ogo si na afọ na-enye ya nsogbu fọm afọ inye nsogbu ọnwụọ. Diọkpara ya na-akpọ Chukwudị.
Puta na shop ebe ọ na-eri ife na Ọnịcha fụ ka ozu ewu. Afụ ka ozu ewu bịa nwụọ n'iru shop ya. Ya nwa na onwe ya da nwụọ. 4 months ago ka osote adị ya nwaanyị bụ Ijeọma nugodi. Nọkọta tibe ebuji ụlọọgwụ ebugharịa ya nwụọ. Within the space of 11 months ka ụmụ nwaanyị a ịtọ nwụọ. Ọ bụ na obodo m dị mma, obodo ga-akpọ meeting home and abroad abata ka eje gbaa afa, ka eje jụọ ese, ka eje nyoo, ka amara ife mere ofu nna ịtọju nwụọ within the space of 11 months. Funny enough, ha ma onye na-emefa mana ha na-atụ ya egwu. Nsifa na onye nọ na-ada atụ ụjọ ọdịda. Onye na-atụ ụjọ ọdịda bụ onye nọ n'enu. Iluzugo 1 2 3. Ị ka na-atụ egwu. Ọmụnwa bụ okwulu ọra ga-abịa buru ya n'isi mana ị na-enye onye na-egbu gị. You cannot confront them. Unu nwere ụmụnna, unu nwere ụmụnna di, unu nwere ụmụada, ha niile na-ene. That is why I despise my people. I tell them, abụ m onye hụ n'ụgbọ ọka. I don't like those people. I'm sure they are watching. Omume fọ ajọka. Onwe ife a na-akpọ nsani. Ofu nna ịtọ within the space of 11 months. O nwere onye kụrụ ekwe n'obodo. Obodo ezuro n'ama. Onye seme obodo niile zuo n'ama. Ọ bụrụ pastọ ka a na-akpọ bụ dibịa ka a na-akpọ. Asị ka ife mere nda. Why ofu nna ji enwụọ mysteriously? I don't know. Ha ka na-ene like this and Chukwuekwe na ọzọ ya nwụkwa. Chukwuekwe na a sị na onwe onye nke ahụ adịrị akpọ na village fụda mmanụ na-egbufa ka the man bịa ka ọ tụrụ ntutu n'isi osoto last born that same woman. My mother bịa na-akọlụ m si m dekwa ife akọ dekwa aka a na-akọ si ya mana ndị a na-akọ ọtụ ntutu fa ndị na-enyi nwa every 3 months achọrọ ịpụtakwu okwu. Who am I to come and talk? Ọ gị nwa bụ onye egburu mma ga-etiri mkpọpụta n'ilo asịzie gị ka onye gburu gị mma ka eje. You know, I don't know where we go from here. How do we approach these people? Should we continue to be fearful of them? Or should we be bold enough to call a spade a spade? Abụ m okwulọra. Nchọpụta na ebe ajọ mmadụ na my village and anya gị dị ebe mụ na ụmụnne m nọ. M ga-akpọ gị na phone. Ma ibu igwe, ma ibu onowu. M ga-echi gị nwere. M ga-asị gị nwanne gị pụọ n'ụzọ. Because m ga-abịa ibu gị. Ya, m ga-abịa ibu gị ọ ga-adị egwu. Achọrọ m ime onye ibu. I don't care to know who you are. Because if I fail to watch you, if I continue to watch you, if I continue to pamper you, one day you are going to kill me, so I'm going to kill you first. Ndị ajọ mmadụ, ndị a na-adị mma, ndị na-enye nshi. It might interest you to know that 70% of failures and deaths in Igbo land today are not natural. They are natural. They are not natural. They are man-made. Ka ị nọ na-agba mbọ ka o jebe ọ dị mma. There are people who are fighting tooth and nail to make life miserable, difficult for you. There are people who are doing everything possible to make sure that you don't ever survive or succeed, or for once be happy. Call me on 09017342796. Tell me where you are from in Igbo land and how your people approach evil people. Are there people giving poison in your village? Are there people taking people's destiny? Are there people doing incantation, doing rituals to ensure that certain people find things difficult? This is something you can never deny. You can say, nda keme, nda na-eme nke, nda the minimal, but everywhere you go to in Igbo land, in Anambra, Enugu, Imo, Ebonyi, Abia, these things are there. But I'm thinking that is worse in Enugu. I think Enugu and Imo State are worse in Igbo land in terms of such. I stand to be corrected. Let's go to USA. Oh, brother, good evening. Are you there? Good evening. Hello, brother, are you there? Hello, good evening. Good evening, brother. I don't know why your voice is not coming out. Brother from USA, are you there? Yeah. No, he's not there. Let me try to put him back. Let me try to... who is calling me on video call? Some people are not understanding. I am on live broadcast and you are calling me on video call. What do you stand to achieve? I am on a live broadcast and you are calling me on a video call. You should understand what we are doing here first before you start making calls. Brother from USA, good evening. How you doing? Oh, Dogu, good evening. Thank you very much. Congratulations for your 100,000 followers on Facebook. Thank you very much.
All right. Okay. So, our brother, normal flamboyant person, and him yes. So, is a Instagram influencer. And we maybe this business, or business, not just. Not they are watching live this This man, Afia, Bana chief priest, only open my also bear this person. When I have or see no game, Ngaba, win a good Siana, and I'm going to be here before something on them. Every follow up from Instagram, Facebook, and all his platform. Oh, my man, God bless me to this extent. This man, Yema can number 50,000 times 100,000. And we maybe this our chat and every brother. Are you sure? Are you sure not Cuba? Brother, listen. Are you sure not Cubana chief priest? Wait, listen first. Brother, listen. Can you listen to me? Let's have a conversation, please. Yes. Are you sure not Cubana chief priest? Because not somebody they use a fake account with picture Cubana chief priest. Okechukwu Cubana. Jesus Christ. All right. Send the whole information to my WhatsApp. We are going to look at it. Okay. They send information, even the screenshots, every day all our chat not there. All right. Everything is documented. Send everything to me. Okay. I'm going to look at it. Obuno, yanwa, I got boy, oga no I. Mobono yanwa, but I'm believing that no bro yanwa. Because when I chat, who send them a canon, who send it for them to get it well. Or him no who gave 50,000, another one 50,000. Okay, he said they are the first 50,000. Yes, him na him send it that time. Now only get receive the alert to be now. I can send him in the account. I'm saying this here. But I send him another account. All right, thank you very much. Send the information to me. I'll go back to the topic of today. Just send the information across to me. I'm going to critically assess that. Thank you very much, my brother. Thank you very much. And there is a call out from India. There are calls from Russia, from UK, from Germany. Our brothers and a Cubana chief priest to Guyawaye 100,000 naira. I wonder how, but we are going to still assess that. And together we are going to dissect whatever information he sent. And that is going to be another day. Caller from UK. Good evening, my brother. Hello? Good evening, brother. Can you hear me? Yeah, I can hear you, bro. All right, go ahead. Thank you. All the Magani Rodogu. Okay, Imago. Okay, just like the last person who walked on no Cubana chief, please. When so many people online and just Imago. Brother, just leave him. Let's go to our topic. Another day we'll talk about it. Hey, picture Cubana. So no, Imago, just like everybody else. I need to finish in the mother to there. Yes. Are you there? It's not there. Caller from UK is not there. Let's go back to USA and then we'll go to India to see what our people make of evil doers in Igbo land. Enye, nshi, brother from USA, good evening. Yeah. Nah, and my work, I went to talk. I'm not block. No, I didn't block you. I'm on live broadcast. I'm not sure you are watching. Are you watching? Yeah, yes, I'm not watching now, but I'm trying to call. All right, we'll talk after the program somebody because like you. I am on live broadcast now, and our people are listening to your voice. Okay. Oh, okay. All right, thank you very much. Somebody still calling me on live or calling me on video call. I don't just understand our people. I don't understand. I am on live broadcast. You are seeing my face, and you are still calling me on video, WhatsApp video. Why would you do that? Hello. Caller from Indonesia. Good evening, brother. Hello. Good evening. Good evening. Good evening. Thank you very much. Okay, this last call up on now. Cubana chief priest and what they on Facebook. You just like Instagram, yeah. Affair on bio, yeah. Okay, no Twitter, no Facebook. So I don't want many accounts on Facebook.
So onye alemi ya bụ ndị ọmụ ka ebibi ya. Cubana chief priest enwede. Cubana chief priest enwede afọ ya bụ Pascal Okechukwu, not Okechukwu Cubana. So that person bụ ọmụ ka ebibi ya kwụsa ịkpọ nwa mmadụ ọnụ. All the lucky no, all the lucky naira also. So ya cover to onwe. Cubana chief priest le-ekwu even you get la BBC Igbo today. Enwe life on ha last year during lockdown. Okupa ya today. The BBC dekwa share ya today. Lo no dekwa Facebook. So on no Instagram. No Facebook, no Twitter, no other platform, only Instagram. So can them to take care conversion on time. Thank you very much. You don't want Thank you very much. And funny enough, the guy here removed 100,000 naira because USA upon his exposure living in Western world, and he fell for such. It's very, very embarrassing for somebody living in United States of America to fall victim of that. Caller from UK, good evening. Yeah, thank you very much. Hello, my brother. Thank you very much. Chai, nana malike hine mena masimu ina ikuti ya inacho. Thank you. Yeah, no man me follow program gina no hine kuma kandina enye nsi na ndi na-egbu mmadụ. Onye ebe ka ibu ịkpọ ikwogodo anyị onye ebe ibu gwa anyị ka o si dị na be unu na ife a na-eme maka ya. Okay. Apa m bụ Chimezie. Ọ bụ onye Imo State. So ihe na-ekwu kịta ọ dị too much, my brother. Ọ dị too much. Ịghọtago? Onye ebe ka ibu ihe na-emego abụ m onye ụhụ ọnụ ụgbọ ọka Nkanu East Local Government Area of Enugu State. Okay. I'm Chimezie Christopher. I'm Ezinite Mbise. Ezinite Mbise, go ahead. Yeah, so I'm calling from UK. So yeah, in a cookie okura and all the too much na Igbo anyị kita. All the too much na Igbo anyị. Especially na village anyị. Ha na-enye nshi wewe ka ọrụ anyị ka anyị mara ya na-emete. Ndị nwanne ndị be anyị na-egbucha aja. Nwanne ọ bụrụ na ishiri ike na-abịa na adekwude nke ahụ ekwu ije na my village kita hardly ga-efu young boy na-eme ọfụma yotago adekwude nke ahụ ekwu so itinye na nke ahụ na-ekwu na ụdị understatement si gị na village ije na village na efu young boys kwesịrị nwecha efuchọ kwesịrị ịpụ na-agba mbọ ikwebe ka ndị oke arịara na village kechichara onye ọbụla gbọtọwa. Brother, let me tell you, ife na-eme na my village now, onye gbakọta mbọ na Lagos ife niile ọ na-emegwu ọnyarazie akpa nata na village tebe nkwụ. I'm telling you, one of my brother no Lagos for years now bambo. Imana this guy mbosolo tabaru ụlọ na village just foundation ọwara ebe ọ na-arụ ụlọ. Imana oruhi that guy eruhi terrorist hebo that guy just like that. Asị na ọ lọchara ụlọ la ba nim ụlọ lakpuo ọpụtara ọzọ just like that. So sometimes like this na aju ka ehe with the gain na aga anọ like this somebody were ego ọ ga-eji rie nri wee nye onwe ya nri ma ọ leta onwe ya o were jewe na dibia je na asị dibia gbuo ori onye a ọ mere ya ka onye a ghara ịga n'iru. I don't know the reason why. Ama m ihe people again na such a attitude. Our people are so people this thing na need ikwuchi ihe anyị na-ekwu na akwuchie ike the thing na dị ọ dịzi ka culture na Igbo anyị kịta hardly ga-efu a young boy name ọfụma onye jecha obodo Igbo kpata ego lọta ọ bata na village maybe ka o mee ka village dị develop ọ ka onye ndị mmadụ aka ọ na-atụzi ụjọ because ma onye ga-enyere aka onye ahụ. Let me tell you ịma ebe nsi wee bịa ife a na-emezi na abụ onye nyekata nshi ka nka chọọ ịnwụ o were the title nyefee nwa ya nwoke ofu nwa ya nwoke take over. I'm telling you imana before ishi na anụ ụmụazị kịta ọ bụrụzi ndị mpa mmadụ Okwurora before ọkịma ndị mpa mmadụ na-enye nsi na village kịta ndị na-ezi nsi na village kịta young boys especially nke na-ewuru ha na ime mmadụ acha ere nke ha na-ade eme mmadụ n'ụkwụ onye ure ka ọ gị na don't know. My mother so that is what they are doing now, you know? I'm telling you, the thing is too much na Igbo anyị kịta. How are we going to move forward? Ma ejiri aka
You know, It's the a thing shame. is too much. Something like this need to stop. It has to Eh? stop. It has So to I stop. don't know. This thing it has to stop. Or they advisable. Now somebody got a lot now. Okay, imamazo onye ga-enye n'aka, imamazo onye ga ị na-ezizi onye ọbụla ezi ma ebe ga-azụ okwe ịma na akwụkwọ nwanne gị mmiri ṅụọ ịma na nwanne gị ọjị taa because of ihe ọjọọ na-eme na village. Thank you very much, my brother from Ezini Hitembise. Thank you very much. The caller is from Ezini Hitembise in Imo State. Us na ndị befa na-egbu ogwu. Ezini Hitembise. Na ọ dị difficult ifu nwa okorobịa na-eme ọfụma nwanne village anyị adịrọkwa mma ma maka village unu dị. So ịkpọ igwe anyị onye ebe ịbụ. Egwu anyị ka o si ada gwa anyị eziokwu nwere ife a na-ezo ezo ebe a. Anyị bụ ndị Igbo. A sị na emebe otule ọ na. You need to say the truth. There's nothing like onwe na sim mbasa. Why am I talking about my village na mochukwa ka ụmụ nwaanyị village anyị n'ọdị? Am I not telling you the truth? Ịchọ ka ntụ ọlụ gasị village anyị bụ enigwe ọ ịgafe village anyị nweta be Virgin Mary ifu Jesus n'aka nne ifu Mother Mary n'aka ekpe. It's nonsensical. You tell yourself the truth. I don't know why our people love to hear lies, and when you tell them the truth they can't deal with it. The brother bụ onye Ezini Hitembise ọ sị na befa ajọka n'ife a na-eme na baanyị na-eme na befa na ịrụbụ ụlọ ejenye elu gị ọgwụ obodo anyị ka ya bụ ịpụta ụlọ a na-arụ oge ịbịacha inspection na nwụọ. A lot of abandoned buildings na onwe village a na-akpa Amanakwechi na Ụgbọọka eji emudi asa 2010 na-eti ka onye nwe ụlọ asị m ọnwụgo ka onye nwe ụlọ ọnwụgo nke onye nwe nke ọnwụgo duto ndị ajọ mmadụ anyị nwere na be anyị. Hello, good evening caller. Where are you calling from? Yeah, good evening, Okulora. Good evening. Ebe ka isi akpa nwanne? Awụ m onye Anambra State, awụ m onye ihe ala, Iseke. Thank you very much. Yeah, adị mma. Gwaga n'iru o. Awụ m onye Iseke n'ihe ala. I've had you go ahead. O gwa ya okwu anyị na-ege gị ntị nwanne. Okay. Ihe anyị furu na-eme ọ dị everywhere. Even self, nkwa nke na-abụ sometimes na-abụ youth na-eme ya on their own. O nwere nke mere last year in my village. A youth, obere nwata, ga mere mmadụ ibe ya nsi, ejide ya. At least, I was happy that the king and the decision of the elders abanished the boy from the village for 1 year. See at you, Jabata, you obey that was ani. So go away listen to others that are practicing such evil. It's a shame. That's all not gonna know. A brother na-ekwu na comment section na ife ha na ha na oga bụ pin. And the pin ka ejikwa mara ndị agụrụ na ndị na nka. Once you mention agụrụ na nka, pin, a na-agba ma nwa ahụ n'ọfụ pin. A friend of mine bụ onye na nka si na egwu na-atụfu ike ụmụazị amụrụ ọfụrụ na village. Ebe mmadụ ga-aka obi n'ala Igbo ha nwa amụrụ ọfụ, nwa bịara ụwa na-amabere njọ, nwa amara ekwu okwu, nwa amabere nne ya, ọmabere nne ya, nwa na-aṅụ ara, ịka obi were pin ha ya. Jesus Christ of Nazareth, and you are telling me that these Igbo people will make heaven. Ndị ga-esi n'ala Igbo jee n'igwe nwe ike ma feru na 2%. With the recent events enough, wickedness, emere nke. And all that, I don't know. That is why we are not progressive. Caller from USA, good evening. Good evening, Okulora, my brother. Thank you very much. Onye ebe ka ịbụ nwanne ka ife asị akpọtụ ebe isi. Ndị a na-enye nshi na-enye ọgwụ na-anara mmadụ akara aka na-egbu mmadụ etinye accident ha nọ na bụ unu. Ka bụ unu ọ bụ enigwe. Na my brother akapa nkụ ọkwa ihe akịta ikwu kịta ka m ji wee kpọọ na ihe na-achị o nwere ihe onye ebe ka ịbụ nwanne m ogwa ya onye ebe ịbụ ka anyị marụ ebe ị na-ekwu maka ife a. Awụ m onye agụata onye Ekwulọbịa na-agụata. Ihe m chọrọ ikwu kịta na-abụ achọrọ m ịgwa especially ụmụ be anyị ndị agụata na-anatawa na Krismas, biko onye ọbụla kpachara anya kịta maka ihe ndị be anyị na-agha na pin now. Ndị be anyị na-agha pieces na pin na ndị ụmụ ikolobịa bụ ihe na-aghazi destin na ịbịa na Ekwulọbịa na ya bụ ihe eji ekene mmadụ good morning. Were pin ghagbuo the person immediately onye ahụ anwụọ. Ekwulọbịa ọpụrụ mmepe niile Ekwulọbịa mepee, people can happy in there. Ọ bụ ọkwa mmepe anyị mepere na ha na-adịzi wise na pin ọbọziri na obodo niile adị na-agụata
na-agha gbado pin onweghị nke dị left out obodo niile adị na-agụ ata Ekwulọbịa Ezinifite Ụga Mgbologwu Isuọfịa It's pathetic. ọ dịrọ mma ọ dị very very bad ihe ahụ the only problem anyị nwere. It's a shame. It's a shame, and I'm sure your people are listening. Thank you very much. He said that obodo niile decide fa ma Mkporogwu ma ọ sị na Isuọfịa ma Agụata ha niile. Ọ sị na asị m na development abịago ndị na people should be going about their businesses and all that. Ọ sị na development bịa befa bụ development happy. In fact, na emego happy in enhance, emego upgrade in happy. And the funny thing about pin bụ na aha gị pin. Ọ bụ na aha gị pin. Ị mara na pin ka aha gị jee ụlọ ọgwụ jee gbaa ọgwụ ma take any medical attention or sort of, you are going to die. I'm a lot of people, at least while living in Onitsha, while growing up in Onitsha, I know up to 10 people in Onitsha, in my vicinity, who died of pain. Ha niile bụ ndị agụlụ na ndị na nka. And the fan will, because some week arụ na-enye gị nsogbu, iche no normal arụ na-enye gị nsogbu ka ije gbaa ọgwụ ma ọṅụọ drip. Ịma na pin ka aha gị. And once ebido treatment na arụ gị, you are going to die. And our brother bụ onye Agụata si ọ bụ na ịbụ onye Agụata, get very very careful that emego the thing upgrade now. They can do it anyhow they want. And some people na-eche na ị na-aṅụ mmanya ikpuchie ya ka karapụ ịbịa tinyelu gị poison n'ime ya. Karapụ ịbịa tinye gị poison n'ime ya. Na my village kịta agba aka na poison ga-abịa banye na mmanya ị na-aṅụ. So don't think na ikpuchiri mmanya gị ka ṅụọ mmanya ka mkpuchi ya aka ṅụọ ka mmadụ rapụ ịbịa m nso. A na-agba aka mmadụ gba aka na poison je banye na bottle ibu n'aka. That is to tell you how bad it is. So nsogbu anyị erika, anyị na-aya ndị ọchịchị na-aya ndị village people. That is why it's more like a phrase in Igbo land today. Ọ bụrụ na things are work ọfụma, it's not like the village or na-eso gị, because nothing good comes from them. Nothing comes from them. Nothing positive. O nwere ezigbo ife si n'ebe ndị village ya na-apụta. And where I come from, onye nyekata nshi na-eru 90 years, ọkpọta ofu nwa ya yiri ya, were mantụrụ inye nshi nye ya. A sị na nshi anago na ụmụazị. Kọrapụ ibe na village, esi na ndị a bụ ndị youth ka gị na faje ṅụọ mmanya. No, you don't do that. A ga-egbu gị ọsịsọ. I told you I went to my village last year November for the first time in 10 years. I don't shake anybody. Whoever you are, I don't shake you. You don't even come close to me. You cannot come close to me. A sị na nkwụcha abụrụ ụjọ. You dare not come close to me. So I don't want to see you. I don't want to talk to you. Be on your lane. Don't even look at me. Don't come to me. You know, and at some point I defined it to them. I made it categorically clear to them. They did something bad. I was talking to the whole village. I told them to be very careful. Because I was young when you killed my father. And all that. I left and I came back after 10 years. I am son of that man you killed. I am 100 times hotter than my father. You cannot kill me. You need to be very careful. If you play stupid or foul, I'm going to kill you first. I was saying it. The whole village as we are passing. That was on Sunday afternoon. And again, I told them to be very careful. Work. Look for employment. Do something. Go into farming and find a way to survive. Unu ewezi n'akara aka mmadụ, unu ebuchisi n'ụzọ mmadụ, unu enyizi n'ọgwụ ebe a na-enyi mmadụ, unu enyizi n'ọgwụ ebe a na-arụ ụlọ. I was telling my villagers, na my village ka a ga-egbu gị, eruo oge a ga-enyi gị egwuchi inyi atụnye ọgwụ n'inyi. Enwe ka aje contract ya ndị m ka enwe ndị na-egwu inyi na village. Enwe ndị ọrụ ha bụ igwu inyi na village. Ndị a gburu gị ejenyekwe ndị ahụ ego nye ha ọgwụ eje tiri gị n'inyi. That is why eticha ma mma ma egbe ma everything na akpati onye egburu ka oje magharị ya ahụ ewere gị ọgwụ tinye there. That ọgwụ ga-adị insignificant. It's not going to work. Let's go to Germany and say, caller from Germany, good evening. Hello, good evening. The caller is not good evening, sir. Good evening, brother from Germany. Thank you very much. Onye beke ibu nai. Abụ m onye na-ara nka m bụ my brother. Akwa nwanne okulọrọ ndị Igbo. Nwanne gwanụ m ihe na-eme na nara o. My brother, ji na adịghị izi o. Adịghị izi. Ọ bụrụ na ọ dịrị izi kpọọ okwu afa ka ọrụ anyị ife na-emebe a ndị ụgbọ ọkaba anyị na-egbu ncha. Ọsọ agba m ọsọ for 10 years mụ na ụmụnne m anyị gbara ọsọ. Ana m awọchi gị na aka m si village pụta na I think February my brother. So
ihe na mbata dị ọbụrụ na ọkwa ụmụnne na ụmụnna ndị ọnkwụrụ agas my brother ọ bụrụ na ịkpacha ha anya ọ dịghị izi short ọ na a na-ekwu okwu ọ dịka ihe ọzọ mma ihe a na-emezi nke opu na ọzọ oge na-ezu ezu ha ezozi na-ezo so even ihe nwa na-ezozi na bụ na mgbe ọbụla m mere travel to village na-abata mma enweri accident attempt. So anytime m like last time m travel from Lagos mụ na that day ka nje ruo enwe ụlọ nchọ ka m ruo there so ruo that place the other one pụta na m aha enye ya ego na m aha esendiri ya ego so na m aha enedi ya anya for that sake na mma because anahụwa na anyị na mpa anyị nwekọ together that anyị nwere nnukwu mpa anyị na nwaanyị na-atọ so ọ sị na for that sake na mma enye ya ego so mụ achọkwa nke ego m baa ya aka because na ana m atụcha ha ncha niile egwu ya so that is the problem so mụ na-ekwusi ya mba ọ bụrụ na ọ na-ide ya gwa m ngo nye ya but ọ gwara ka m were ego m wee nye ya n'aka na mụ aha enye ya na mụ aha enye ya ego so the thing na-ebute big problem ụlọ nchọrọ ịrụ asị m na m ya arụ dị ụlọ na nke a mere nke a this and this so mụ na-agwa ha na ụlọ nchọrọ ịrụ sef anọghị m Naijiria nrụgodo ụlọ a ọ bụ ụnụ nwa ya ebi na dị ụlọ later m bata Naijiria n'ọrụ 1 week or 2 weeks nawa so why ha ji emekwa odosis ka mụ amahọ so my brother enweghị ebe dị easy and ihe ike gwụ nwanne thank you very much onwe obodo a na-akpa Amụrị na Nkanụ anyị Amụrị bụ capital ọgwụ n'Enugu steeti niile ọ bụ na onwe onye Amụrị na-watch program akpọ ka ị kọrọ anyị ife na-eme na Amụrị because mma na ndị be anyị na-eji Amụrị agwọ ọgwụ and ndị a na-agwọ ajọ ọgwụ na Amụrị ebe a ka ndị politicians na-abịa agwọ ọgwụ protection ebe a ka a na-abịa agwọ ọgwụ ha ji eme election onwe obodo a na-akpa Amụrị na Nkanụ ebe a bụ capital nshi ebe a ka a na-eji agwọ n'ọgwụ na ọ bụ na ị na-agwọ ọgwụ n'Enugu steeti ide eje Amụrị then ibidobero brother Akpọna bụ onye na-ara ọ sị na-ara na ada eji eje and you wonder how we are going to survive have cities like LA, cities like Houston, cities like Bremen, cities like London, cities like Tennessee, when people are this ignorant, when people are this wicked, when people are this irredeemable. In 2021, people can enye nshi. And somebody said in the comment section that we should say the symptoms of pain because if you get a lot of people and don't if you can akuzi obu no onye agoro ma onye agụwata ma onye na nka ga-akpọ ka ọ gwa anyị symptom pain egbuga a lot of people ọ dị izi iwepụ ọ na-adị izi iwepụ ma ọ bụ na ị ma na pain ka ọ bụ mana ọ bụ na ị nọ na-arụ ọkụ na-ere gị isi na-awa gị ije ụlọ ọgwụ emere anaghị anything and pain ị ga-anwụ mana ọ bụ na ị ma na pain ka aha gị I remember a brother from London ya na nwunye ya bata Nigeria nwunye ya bụ onye na nka I think if I'm not mistaken ha na-achụ London nwunye ya bụ ezigbo arụ ene test niile n'ụwa na London o nwere ife afọ emesịa chọpụta na opinu ka aha nwunye ya ọ bịa nụọ nwaanyị onye na nka aida agụrụ na nka so the only option is to put that girl na plane ozugbo fly ya back a ga-ebutekwa ya na the same na nka ma agụrụ onwe ndị ọrụ ha bụ ịkapụ pin so ọ bụ na onye agụrụ ma onye na nka ya akpọ biko ka ọ gwa anyị symptom pin ahụ maka ebe a na-arụ aka eme mkpọtụ eziokwu dịkwa ya enwere ka ọ bụ nwa ka a ga-aha ya echi ma ọ gị nwa ụdị ife a mee gị ka ị ma na opin ka eji kapụ gị a na-akapụ ya inweta onwe gị mana ọ bụrụ na amara na opin ọ na ebe a ka ọ na-egbu mmadụ. Let's go to the phone and see who is on the phone. Brother, good evening. Good evening, Oklora. Good evening, brother. Yes, afam Nnamdi. Abụ m onye Enugu, onye Nkanụ East. Abụ m onye Ugbo Ọka. Abụ m onye Amanakwechi. Nwanne m onye Amanakwechi. Na-asa ya asị katago na ihe ọjọọ adịrọ mma na nke n'ime keta tedi wepụta iru kwuo na ọdịrọ mma na ịma mfu echi. Amanakwechi abụrụ ebe ị na-abịa dị agwa onye nshi si ya na ọ na-eme nshi gosi ka ị na-ekwu ya bụ ka ị na-eso onye nke ikwuru okwu maka ya na-ana. Amanakwechi adịrọ mma. Amanakwechi abụ m onye Amanakwechi. Abụ m onye ụgwọ na-ekwebe m na-ekwebe gị brọda anyị ọ ga-agbanụ nkịtị anyị ga-anwụchakwa ọ bụ na nwere fami ndị agbụsi anyị eje mbe nna m ekwere m anybody n'aka ịbịa nso mgbe ọgụ ụja adị m anọrube nna nwa na wa ntị ire a n'isi n'ụhụ ọ na-ame ihe mbere ime mpụọ mana we need to go home. We need to flush these people. Eziokwu ka ikwuru Oklora.
izu ụka jos gafechaa kịta anọ ama m mmadụ one bụ young people adọnye naanị ndị na-agba mbọ n'Ọnịsha ndị nọ na Bini and ọ bụrụ na ndị okenye na-anwụ ọsọsọ young people ọ bụzi na ndị nke young people na-emezi ihe ọjọọ mere ha jaw ya bụ ndị nke okenye na-eji ọgwụ arụgbucha ndị mmadụ emekete bata ihe dịka wedding ma ọ bata burial and ọ na-eri nri the next thing check ya n'ime etiti ndị niile ahụ bịa da burial ofu ga-efu within the next 1 month ụta ka esi ewefu ndị mmadụ thank you very much my brother from Amalakwecha. Our people are so ignorant. I said in the beginning that enwe power. You can only tell me that even science and technology will power. Ndị nshi nwe power, dibia nwe power, onye amonsu nwe power, ịkanka nwe power, ogboni nwe power, nwa dibia nwe power. The super power bụ power Chineke. Don't come here and tell me that na onye ọbụla nwe obo na enwere medical facility. Nwanne ọ bụ ashị. Nwanne ebi ogbo ọka be nna m, akaala gị ife na ịzọ ya ukwu n'enu. Ọsọsị buga n'ụlọ ọgwụ Donald Trump na-eje. Ụlọ ọgwụ Obama na-eje nwanne ị ga-anwụ. You are going to die. Ịbịa be nna m mụọ ha kpọọ gị afa n'ime abalị kwuo okwu. Ọsọsị buru gị buga n'ụlọ ọgwụ dị na Toronto ị ga-anwụ. You need to accept the reality. Nobody is here to argue. We are here to learn. This brother Bona bụ onye Amalakwecha. Ọ na-agwa gị ife na-emebe nne ya. Na ụmụ okorobịa ka a na-eburu na-adonye na every week in week out. Na ịpụtakwuo na onye abụ ajọ mmadụ before 1 week adonye gị na ana. And you are here telling me you are trying to tell me that good hospital adịrọ. Nwanne ndị be anyị pịa gị ife a ga-apịa gị. Apịa gị n'abalị enye gị n'ụtụtụ echi. You need to amam the effect of science and technology. Amam the effect of good hospital. We're not talking about science and technology here. We are talking about diabolic people. Ọgwụ dị, ike dị n'ọgwụ. Kama na ike Chineke ka. Onye ọbụla si na ike adịrọ n'ọgwụ amara ife ọ na-eme. Ife ị ga na-ekwu bụ na ike Chineke ka ike ọgwụ. Chika Ọkpara si na onye chi ya nọnyere na onwere ife na-eme ya. Na ekpere ọ na-ekpe ụtụtụ ehihie abalị bụ chi ya adịkwana n'izu imegide ya. Mụnwa bụ Okwuluọra mara ife mfugo before. Ejego m in fact anago m ana mmụọ ugboro ibu ọbata. So I'm telling you the story. In 2016, my village people say na a ga-enyi m. Na a ga-eme my burial na 2016. Onye ọbụla m onye gbara 2016 mana m bụ miracle. Mana m bụ glorious child. Mana m nwee future. Because ọ bụrụ na m enwere future n'ụwa. Ọ bụrụ na o nwere ozi Chineke zi mụ, a ga-enyi m na 2016. At some point, the doctor gwara m na ọka na ndụ m dị 9. It's a manual with 9 lives. Because even me, I'm the one of chance of surviving in 2016. I should be buried 6 years ago rather. But I'm here today. I'm a mifenfo. Ndo obodo anyị na-enye poison na nrọ. Ịgbara ndị obodo anyị na-abịa na nrọ ebe ị na-arahụ ụrọ enye gị poison na nrọ. Ịmụ mgboro onye ngedina na na ama m mma. Mụnwa bụ Okwuluọra. A na-ama m mma n'obi. Una amara ife a na-akọ. People ga-abịa igbu m ntinye blood of Jesus manye mfụkwa ndị abịara igbu m n'ime room ntinye blood of Jesus a disappear. I'm telling you na-agwa m okwu hospital. Ọ bụrụ na achọbere gị mara ebu nwere ebe eburu m je n'ụwa. Mụnwa bụ Okwuluọra jụọ m onwe ịmara nwanne m enwe nwanne m ịma si ya ka ife Okwuluọra fụ na 2016. M ga-anọ n'ụlọ ọgwụ atọdọ m aka n'onu n'ime abalị ntinye mkpụ manye aka tọdọ m aka n'onu. Ọ ga-erucha 10 minutes of blood of Jesus before m nweta onwe m. They don't have nothing to do with hospital. At some point, my family man if abro drip an injection. Some people want me. They want me out of the world. Man ike bata. That is the point. You should understand. Let's go to South Africa. Caller from South Africa. Good evening. Okwuluọra. On your man of South Africa. Good evening. Good evening. Na topic nke taa magbu onwe na ọ na-anọgide na-asị na mkpọwa gị akpọwa ma ha na-efono ma ha na-enenezi enene ebe ọ bụ ofufe ihe dị na abụ abụ m onye Ụmụnze ghọtago. My wife bụkwa na onye Oko. So ọ bụrụ ma ya bụ ihe pin ihe ọgwụ naziri na ịntanetị ọ naziri na ụmụazị and ya meziri a lot of auditing ji wee nyebe nsogbu because na maazị ndị a na-eze eze. My wife enwe mgbe like for long kịta ọ naghị asị m ha nnọọ Christmas ruo asị m ha na ọka mma ha jebe ebe ha
Yọta because na ọ na-eme ọ na-arụ ha n'ebe anyị mgbe ụfọdụ ha na-enesie ya anya hey nna kedu onye ka onye dị ihe nke a ka onye dị ihe a ka onye dị ihe a ka onye dị ihe a nne nwunye anyị a na-ebi ka ebisi ka a na-ebi ihe pin a n'ahụ yọtago so ihe ha ma ebe ihe eze ebe ha kwu n'onwe ha oko n'onwe ha a na-aghakwu saịdị anwa enweghọzi ebe dị tin ebe a na-aghazi ebe a na-eji asatazi asata because na such thing adịbụrụ na ka ife anyị ga-eme should we continue to allow these people prevail onye na-ana village m kịta ya na-ana ichiri obi n'aka nwere onye egwu okay ka m gbonye gị instance anyị nwa like na be anyị bụ ụmụnze enwere meeting anyị fọmụrụ ọfụrụ ụmụnze in diaspora brothers in diaspora the whole ndị be anyị nọ obodo oyibo anyị nọ na meeting na-akpa ka ihe esi wee dị mma na be anyị and these are one of the topic anyị welitere so what we are trying to do now yotago bụ because now you can't take law anyị na-emegoro constitution na other things but here one of the plans anyị chi n'aka bụ na ka anyị mara ka anyị esi wee stop all this youth from all these bad things ma ndị na-aṅụ ahịa ndị na-aṅụ mkpụrụ mmiri ma all these things a na-aṅụ so we find out that sometimes most of them nwere ike ọ bụrụ idleness yotago na cause ya so we try our possible best to discuss ka anyị mara ka ihe anyị put in place na be anyị yotago anyị putụgasị in place ebe anyị na-eje amụ ọrụ onye mụọ ihe dị ka ọ bụrụ weda ka ị mụrụ ma ọ bụ kapịnta also we empower you we empower you so that you start your own because na mgbe ijele ọrụ jesi ọrụ n'ata ike gwụ gị ije lie n'akpụ ihe ha nwee for all these things yotago you try to manage yourself so na ọbụkwa na ọ ya akwụsị entirely but at least the number get reduced. Yeah, no, yeah, thank you very much. So My that is brother one of from the things. South Africa, thank you very much. We are 1,000 people watching. Please, I beg in the name of God, just click on share. Under the broadcast, there is a click icon, a click button there. Just click on share. I'm appealing to you. 1,000 more people need to see this video. It's very, very important. I chọrọ onye agụrụ ma onye na nka ma onye ụmụnze ma onye agụata ka ọ gwa anyị ife bụ ọ na-eme gị ma na aha gị pin. I said it. I was born and raised in Onitsha. A lot of people from that side be there. Pin egbugo a lot of people. Pin egbugo ụmụazị amụrụ ọfụrụ. You want me to be happy? Being an Igbo man. Amụọ nwa ọfụrụ, nwa amụrụ ọfụrụ, nwa 2 months. Ike obi ha nwa 2 months pin. Nwa anwụọ eburi ati na carton jenye na MCC. Obi dị gị mma. Ọjọkwa njọ. Ndị tiri egwu si na ikpe Chineke ga-ekpe erika ọpati ọbasị si na ikpe Chineke ga-ekpe erika. Chika ọkpara si na longest book n'ụwa ga-abụ akwụkwọ ikpe the book of record. Ọ sị na nke a ga-ebupụta na nke ndị na-enye nshi ka nke ndị aja ka ndị na-anarụ mmadụ akara aka ka ndị na-etinye mmadụ accident ka ndị na-eme na onwere ife na-eme n'ụwa nwere isi ka record book nke a ga-ebupụta meaning the biggest book n'ụwa bụ akwụkwọ ikpe Chineke ebupụta mbọsị ahụ. Amara m ka ọ ga-esi wee dị. I don't know. Just click on share. And you've done noble for me. Thank you very much. +30 should be Greece. Hello, brother. Good evening. One good evening. Odemma, thank you very much. Ebe ka isi akpọ onye ebe ka ebe nwanne. Eshimata Nsakpo. Am onye Imo State. Ebe ni Imo kpọluo ya kpọlu ka anyị malụ o. Am onye Owerri. Onye Owerri. Thank you very much. Go ahead. Okay, ihe gbasara topic iweta n'abalị amaka because nke a mere n'ihu m. Onwe one of our brother then that was in Aba on na shoemaker Aba na Ariari. So ọ lụrụ nwanyị after ọ lụcha nwanyị mee wedding ka downfall ya bidoro all this pin na ebugharịgidere na the whole hospital megide bịa gawazie tradition mgbe eji bugharịcha na hospital ọ dịla week ha gawazie into native before abịa chọpụta na ọ pin na the man adịla down later on ebe a kpọrọ gawa na Port Harcourt ruo na Port Harcourt the man nwa na-akpọ ya aka n'ahụ the pin na-adasịsị nwunye ọ lụrụ ọhụrụ the woman adịgo fed up onye ọ dị 42 then ya na ọ ga na-eme 2009 ka ihe a na-eme before I discover herself ndị
ọgwụ bekee richaa n'ego ha biznes ọ na-eme akọrọmgbokwuo ma nwunye ọ lụrụ ọhụrụ everything the man ebido mere explain na ọ dị a na-abọ ya ego na ndị bọrọ ya ego friends ya bịara bọọ ya ego gbara ya the pin from there ịhụ a young man ji break it down ọmụmụ anything na Port Harcourt ka bịa discover no pin along the line the thing na-abago ya ahụ after 3 months asị ya na alawazie village ozugbo ọ lara village ọrụ 1 week ya nwụọ. So the thing the very bad or the very very bad ebegidere akwa okay the woman now up till now ọlụbeghị only just maple wedding. It's pathetic. Brother from Greece, it's very bad. Thank you very much. I'm sorry for that. Thank you very much. Let me quickly tell you a story. In 2009, my elder brother, Afiabo Paul Ike, enyere ya poison now run at 2009. Imu ife tiri this guy na from we found out elulu ngwo. Onwe ife na ade na ngwo na ari ọ na-aha like this. Ọ na-ebutu ibu, ọ na-esi ike. Ị na-akụ ya ihe ọma nwudu to na arụ ya dị very thick. Iti ya n'aka ono ọkpa gị mbọ omelụọ gị arụ ya ife a na-akpata mgbe elulu ngwo. Ọ na-adị ka ọchịcha mana ọ na-esi ike. Ama m na elulu ngwo ka a na-akpị ya. Ọ na-adị ka ọchịcha mana ọ na-aka ọchịcha ebu ibu sizie ike. Ọchịcha bụ ịkụọ ya ife ozugbo nwụọ mana elulu ngwo a before nwụọ ị ga-akụkata ya. So enye my brother poison onye tọ mmadụ tọm that was 2009. Onye ife akịka ọ bụ so ekpekata gị ekpere in fact emecha tọn ọba anyị to prayer grand. Anyị chọzi ịtọn to synagogue. Ndị ụtụtụ bịa ndị ehihie bịa ndị abalị bịa na-ekpe nwanne ekpe no way. Ofu nna m ka nna gwa gị for obi Lagos now. Eburu ya jebe ụlọ ọgwụ agba ọgwụ eti drip no way. Asị ka akpọrọ Kennedy this guy jee Nsụka na ọnwụ ike bụ poison ka enyere ya. Akpọrọ this guy jee Nsụka ọ bụ poison. Enyere ya ife ọ ṅụrụ ọṅụsịa data mgbe ọ data eluru ngwọ ka ọ gbọrọ ya ka o kuru ume ka mmadụ for the first time in about 1 month. E wee buruzie this guy jụ n'ọgwụ ọ bụ na that thing etiri ya n'afọ data eluru ngwọ atarisighị ya ife n'afọ. That is where hospital comes in. Ewepụghị ife bụ the problem. Ewezie medical approach wee treat bi ya zọbi ya ndụ. Ọ bụ na iwesikwu one day is going to be grievous. A very good friend of mine, a man I will never forget. He lives in Switzerland. Saifani Onwokaike. He was my friend on Facebook. So he came back in 2019. Or Cholumbi Enugu. Onye Nogu ka ọ bụ na Anambra State. So ka ọ na-achọ ịchọ Enugu. One woman bere akwa bebe ya si ya biko na ofu nwa nwoke ọ mụtara na nwa anwụ ya biko na enyere ya poison ya biko enyere ya aka. Meanwhile sister to Ifeanyi enyeghị ya poison before ọ kpọrọ the sister bịa na Nsụka ewepụ that poison enyeghị ife na Nsụka ịṅụọ ịgbọ poison ahụ. So he now brought that poison man to Enugu Nsolufa Ije Nsụka. The man nọ n'iru mgbọ poison nwoke na-enye ọgwụ poison gwa m mmadụ one na-abịa nke ya every day. Iwerizie man Igbo land adịrọ mma. Ndị niile a na-agwọ poison ka onye na-enyefa poison. We should be talking about this thing. We should. Everything I na-ekwu na Igbo na prosperity. People na-anwụ, ndị ga-prosper na-anwụ, ndị a na-enye nshi. What are we going to do to them? How do we approach them? How do we possibly tackle them? Because it is very, very critical that we do that. We should ask questions of them. Agwara you to my village. When ndị obodo anyị sicha obodo Igbo bata. Imago, I was with them. Ma ndị si UK, ma ndị China, ma ndị South Africa. So na bonye nke China ka anyị nọ. We can watch the program. Is a big guy in China. So eje mu fan so maka obodo Igbo ka anyị ncha bigo. Ha dey me in the village. So every about 10 guys amanda Anambra kwa bia. So I know na better brothers be China. Na eri na ango. Nsi fa na achọ m ka inye nsogbu na village ya. Kama anyị need to make our mind up. Ọ bụrụ mpage bụ the problem anọchikwe n'ụzọ. Ọ bụrụ my mother bụ problem mma akpọpụtakwa ya. Nchọpụta na some of them adịbe ready. Si na need unu dị ready. Mụnwa bụ okwulu ọra ndị Igbo ga-lead the line. O nwere onye anyị ga-egbu egbu. Anyị ga-akpọrọ ha niile ụgbọ nwamkpi. Anyị kụwa aka na be ga-akpọpụta gị na-enye nshi. Funny enough na my village amụ onye ọbụla na-egbu mmadụ. Onye ọbụla bụ onye uhu ọnụ ụgbọ ọka ebe nsi. Si na ọ mara na onye a na-egbu mmadụ, na onye a na-ewe akara aka mmadụ, na onye a na-enyi ọgwụ n'ụlọ mmadụ, mana ọ na-atụasị. All of them are cowards.
I'm sure they are watching. They are cowards. They are physically dumb and deaf. They are physically handicapped, spiritually as well. I told men and women in my village, you cannot kill me. I'm telling you to your face. You go and jail nara jabugo jail ebu na gwogo na amori je gwogo je gbo okule oro afa obu na oku esiro na enugwe gbogbo your lineage man afa ma bro okule oro ndi Igbo. I tell you that. So when you find it says about you tell yourself the truth. Oh umu Igbo kai molife. My brother from India, good evening. Hello. Good evening. Good evening, sir. Good evening, brother. Go ahead. One oh. Mu anonwe mu si India wana babu moya na Anambra State. Thank you very much. Mu ana akpọ because I mention la na mu then mu ase ka nkwo nke gbasalova anyị na ekwu ebe o si akpịa mara ebe esinyele aka. Yes. Okwu program imepụtara n'abalị amaka. Thank you. So even nwere ikwu ni abụ ọ bụ na anyị malụ ewe anyị esi nwee mee nke ka amalụ nya ka akpọpụta ndị a na-eme ive ahụ ọ bụ na ha ya na-egbuka egbufa ka amalụ because nke be anyị nwa nke anyị nwa ọ bụrụ ịkọ nya ọ bụrụ ihe anyị na-akpị abụ nsị ụfọdụ na-akpị achị ole ka ihe mana anyị na-akpị nsị so be anyị oriro nne na be anyị oyive anyị na-aya bụ dịka amoosu nya nke a bụ anọlụ n'ụlọ ese ndị alụ gị n'ebe ọbụla ị nọ bịa nweta gị. So that one is very dangerous. So onye nwa ka onye ọbụla dịka anyị nwa bụ ndị na-outside kịta ụfọdụ n'ime anyị emesigo one or two things dịka ịlụsị ụlọ na ndị otu mana o nwere onye dịka ịya agwa bikos na mara onye bụ onye o nwere ike ọ bụla onye kwalụ bụ onye ememina gị. So ụfọdụ na-abụ obolo ụzọ mee na township then before na village because ibulu ụzọ bido na village apịatuo gị ịma ngazi cha. So, brother, if unu na aya na Anambra amunsu, unu na ata amunsu wewe, ya ka ị na-ekwu? Ya, amunsu bụ nke anyị na-aya. Amunsu bụ nke anyị na-aya. So, amara ka esi nwee mi aka data na-ekwụsị because o nwere onye ọ nara enweta. Ebe ọ bụla ị nọgodo na obodo oyibo ọ bụla ị nọ na-achọ inweta gị, na amara m ka esi eme ya. So, data na-agụkwa ike, amara m ụdị ike ha na-eyuzu wee na-eme data. Ya ka na-ekwu na ike dị n'ụwa. Ike dị mana anyị ma na onye ọbụla na-eme gị fesi n'ebe ị nọ because ọzọ mene nsubesi na ọya agbụla ipete sie n'afọ. So onye nọ gị nso malụ ife ya emenwe nweta gị onye nwa ya egbukwa gị. So mana anyị amarozi ya eme ka anyị memine gị nya bụ ndị nwanụ na-eme nya bụ ihe na ọ kaligo onye nwa bụ ife anyị na-ekwu. Ikegwo ka anyị na-ege ntị ka anyị maa na onwe ebe onye enyemaka ga-esi bịa. Thank you very much my brother living in India. Onye Anam ọ sị na ife a na-aya na Anam bụ amụnsu na ọsọ gị na ọ na Canada a ga-anọ na Anam ta aga amụnsu. Ọ sị na ọ mara ụdị ike na ikikere ndị anwe na ndị anwe pawa ha na-ata ụmụ Anam niile na a na-ata ha amụnsu. Ọsọ gị na ọ n'obodo oyibo they no send you ma na-echetebara gị. Our brother from Hamburg in Germany, good evening. Hi, Okulora, welcome. Good evening, brother. Ebubedike. Odogwu. Okulora. Nah, thank you. Good evening, one day. Thank you, my brother. Thank you very much. Thank you. Now, thank you for picking my call. Thank you. And congratulations to your 100,000 followers on Facebook. I'm so happy for you. Thank you, brother. Because I've been a topic in the treat na abania. Iwa ga-eziokwu ọ dịka maka mụnwa ọ dị nnọọ ka ọmụnwa ka iwepụtara tọpik because ihe a na-ekwu maka ya kịta anọ m ya at the moment as we speak. First of all, ka m bidogodi wee kwuo ebe obodo m ịghọtago abụ m onye akpa ugo Nkanu West, Enugu State ịghọtago. Man, we go one time ago, I think many months ago, I think in January, in na phone. Yes. That was in Bembia, Nigeria. That was in February. Yes. Man, even before then, I will go Bembia because treat a topic like this. But can then that job more and that job when I back. Yeah, and career. Yen you what a book at that time, Bona.
achọrọ m onye ga-etinyere m ọnụ, achọrọ m I want to learn, achọrọ m ịma kedu ihe m nwere ike ime because o wee ka ihe ga-esi wee dapụtara nwoke ịghọtago dịka ọ gbajuru dọrụ ọ marọzi ihe ọ ga-eme we need kwazi advice from people, you know. So achọrọ m ịnụkwodi ihe ndị mmadụ ga-echegasị n'okwu ọnụ ndị mmadụ ga-echegasị ka nsị na ya wee mụta ihe mara ihe m nwere ike ime because abịa na be anyị ba akpa ugo one woman na village anyị everybody ma nwa ha mụrụ tata na village mana the woman bụgodo ekwensu in human form because ndị o gbugoro egbu ba agụta ndị ọ nagoro n'iyi ba agụta ndị ọ dagoro ogbenye ba agụta short ihe ọbụla bụ ihe ọjọọ ekwensu wee ike ime ka nwaanyị a na-eme and amị ama ọ dị ezukwa nke ezu ọ ga-apụtakwa face to face gwa gị na ọ ga-eme gị ihe dị otu a ịga mana nke igwe ga rịpọtụ oru echi sef nwere ihe ọzọ ị ga-afụzi bụ ya na igwe efezi ka ya na igwe na-esi anyị as boyfriend and girlfriend ya na igwe anyị gbazia ị gaa na nke ndị village youth gaa na nke chairman village youth ga rịpọtụ na-ekwenye onye dị otu agwa gị oruzie echi efezi anyị na that village youth chairman ha na-aba na-esi anyị ifu na edizi helpless ndị wike itinye ọnụ n'okwu ama ntinye wuzi ọnụ because o burugo onwe ha bụ ihe ha labazie ha ama nkwuzi okwu ntị mechie ọnụ. So this woman is so evil that na even mgbe m na-abịa obodo oyibo ọ bịakwute my mother face to face si my mother na ọ bụrụ ije obodo oyibo bụ isi na ọ ejecha obodo oyibo ga-ejikere wee bata, you know. Mana okwu kwa bụ put a challenge to me anyway because o mezie m mbịazi obodo a o mezi mbezi obodo a gbadozie ezigbote anya mara ihe m bịara ịghọtago uche ma adịzie n'ihe na-eme and Chineke mega ebere ifele eme gị atata na that side. Mana apart from that one, the woman killed my father 2012. O gburu mpam, ọ gwara mpam na oge egbu ya face to face. Ya na nwa gị na life, ọ gwara ya na oge egbu ya face to face. Kedu ihe mpam merụ? Na mpam confront ya maka ọ na-egbu ndị mmadụ enyi ha. Mpam confront ya sị na a ga-eje lele gaga nwụọ iyi this and that. So ọ sị mpam ịbịa suggest na a ga-eje lele ka aga nwụọ iyi this and that na nke fada ede. In fact na ọ ga-egbu ya pịam ogbuka my father just like that. Nke ahụ esi otu aga. Then aka na-ekwukwa ọzọ this woman pịa my mother, you know. My mother ọpịa now since 2015. Mụ anawago okwu a now o wele ụlọ ọgwụ na-ebuga my mother bịa ebugo my mother bịa Germany here ebugo my mother bịa ọ bụrụ na ime wee dị na Germany jụọ ya kedu ụlọ ọgwụ a na-akpọ UKE n'Epindorf. Ụlọ ọgwụ ahụ bụ the best hospital ewe na Germany. Ebugo my mother si Nigeria bute na that UKE to save this woman's life. Agachakwa wedi ya n'afụ. So ebugo m onwe ebe na-ejebe India bụ small hospital na-ekwezi okwu India na ebe abego Germany. India bụ small hospital. India bụ ebe ebido na before we kwezi Germany na, you understand. So ihe ajụjụ otu a amarozi m ihe m ga-eme maka ụlọ ọgwụ Germany bụ the highest ụlọ ọgwụ ewe na Germany bịasịzi gị na ọwere ihe a ga-eme amaghịzi m ihe m ga-eme ebunaza ma mmadụ ejeweza nke ndị omenala ejego ebuzoga nke ndị chọọchị ejego kalafi mgbara okwu asị ọsọ ngobi ọnụ ọ karịgo 100 and ha ncha niile na-akpọkwa the woman afọ nọ ya na-eme my mother. Then mana ha ewelo solution then ngazi omenala ya na-akwa na-akpọkwa the woman afa ebe ọ bụ na ejekwa ọ ya afa na ọya na-ekwe na-eme my mother akwụkwọ afọ na-eme ya o mana akakwa no solution. You understand? So amaghịzi m ihe ọzọ m ga-eme like now it's like I'm helpless. Obodo nọ na-enene nwaanyị a na-akụrụ ya aka ma igwe o ma onyeisi ndị youth ayo Anthony na-enene ya. Nobody is doing onye ọbụla kwesịrị ime netin eme netin n'obodo ụma ihe ọzọ ị ga-afụzi ya the next day ịfụzi ha dị woman na bọzi boyfriend and girlfriend ha na-abaghị bazi anyị onye kwesịrị art mbọsị nke fada bịa village a bịa mee crusade wee kpọọ the woman kpọpụta ya si ya ka ọ na-egburu kedu mgbe ọ ga-akwụsị igbu ndị mmadụ. One powerful reverend father na-ebu amụma kpọpụta ya etiti obodo si ya woman kedu mbọsị ga-akwụsị igbu mmadụ kedu mbọsị gbara mmadụ ga-eju gị afọ ka ịhapụ ndị mmadụ aka.
immediately the youth snag with the woman, I got a village, the next day, I first the woman called my bed is in the youth, chairman the youth. Call I was allowed about chairman the youth. Utaka is die at the matter. Brother, very sorry. Very sorry. Let's listen to our people and know how they are going to react. If you can pathetic, program anyị na-eme na ọ bụ na ndị mmadụ ga na-ewu solution kedu ihe ewu ike ime. I will be very very happy because achọrọ m ịmata from ihe ha na-eme from this program now my next line of action because I can't just be watching the woman killed my father and killing my mother. Thank God my mother ka dị ndụ till today. And brother, worst thing ị ga-eme nwoke n'ụwa na ịdọbara ya onye ọya gị nwa na ka ife waste go in the process of healing your mother and it's not getting better. I mean, can check he spent more than 30 million and she's not getting better. What is 30 million Okurora? What is 30 million? Germany, Germany. My spend in Germany. I spent 30,000 euro only na the hospital Germany. They go spend what is 30 million? Not 30 million. I can't say anything now. You understand? Ego two-story building everywhere. Cage is not spend is no more. Man can about flight from Abuja, man can about flight from Port Harcourt. Man, all you can be 500,000, 1 million. I couldn't get go. Yeah, now man, I go. Maybe come go 200 piece, 200. That will go better. Man, nothing is happening. Thank you very much, my brother from Hamburg, Germany. Let's listen to our people and know how they are going to react to this very, very sad news. It is indeed a sad news, and all these men of God, when Igbo land, hey, take you opportunity of this thing they call family liberation. A lot of them are the rich. All men of God, we see about 1 million, then when they 500,000, 200,000. More no my men of God more than 5 times. Let me tell you, onye bu my father, but one name my father, the only brother my father will be febu my father. Okay, my father, I rather my father, but and they by the same man confess, say, also known as someone odo. One na na January 15th of this year. Also known as someone odo, o dog watch igwo, o were nwa amoro 14 odo anaso ya. Amami, I don't know if you're getting the point. So you understand the gravity of what we are saying, what we want you to learn today. Ano monante monanyamo, my uncle, si na ọ na-asụ nwa n'odo. Ime ebe wete nwa amụrụ ọfụ ọ na-ebe ụwa iti ya n'odo na-asị ya ọ na-ebe ịsụọ skọl ya ịsụọ otubo ya ịsụọ ọkpụkpụ ya nwa bịara ụwa nwa bịara ije ịsụọ ya n'odo. Ọ sị n'odo ọgwụ a ka ọ na-abụ ha gwọcha na abụ don't touch. According to ndị na-egbu mmadụ ha sị na ọ dị deeper, you know, the badder, the more difficult your sacrifice the tougher ọgwụ gị ga-adị. Eburu nwa bịara ụwa nwa amụrụ ọfụrụ nwa 1 month old or 3 months old eti n'odo a na-asụ ya nwata na-ebe asụrie ụtọrọ isi ya asụrie imi asụrie anya ya. I'm telling you. Let's go to Indonesia. Caller from Indonesia, good evening. Hello, my brother. Thank you very much. Go ahead. Okwu nke a nwanne m o putere onye ọla onye so okwu emetata ya ọ mara na omega ha exist n'ala Igbo. Mụ onye m kwere so ihe a na-ekwu dị ya n'onwe ya ka ndị be anyị mara na ivu na a na-ekwu ndị nna ike abụọ agụkwa ha this our generation here ọ dịkwa too much and ihe cause all those things envy. Onye le anya ugbu a na imega ọfụma as their age mate ha nwere gị anya ọfụ onwekwa otu isi mejọ ha onwekwa iko ndị na-ata abụ n'obi ndị na-echere ka ha dị mma but out of envy but out of envy a na-achọ otu esi bring a person down. Ya wetete na anọdụ so like one of my brother could complain onye now if a man of God can testify so onye dị ụta agakwa na omenala Igbo asọ onye and he nwere solution so kezi ihe ozi the thing now. That is the problem.
and o nwere ihe gbuga ndị be anyị nnukwu o nwere onye nke ọsọ believe n'ụdị ihe ndị a na-eme ike dị n'ọgwụ ike dị na Chukwu onye a na-ekwu na ike adọrọ n'ọgwụ apịa ya kịta bifo ụtụtụ echi ọ nọ na mọchụarị hapụ ihe ọ na-akọ ihe na-adị ya na-enwe ewu Christianity jọsụrụ brainwash onye ọla kpọlisi onye ọla isi nwanne ịgagodi na omenala Igbo because ọ Chukwu kere mgbọrọgwụ niile a mara na ọ ya arụ anyị ọrụ nwanne yaba ahụ ịga na dibịa Igbo asa na-agwọ gị go there and treat yourself once onweghị ndụ mmadụ ị na-achọ iwepụ ọrụkwa nke iyi eme iji echere onwe gị nwanne onweghị onye igbu ga ji were chere onwe gị onye ọ bịara egbu gbuo onye aha nọ because isi ịchọga ndị a na onwe ha agaghị afa so tọọlị ya esi eme chekwa onwe gị ime ya asarasị iwu ga mmadụ ndị pastọ ga-asị gị hapụ Chukwu wetara Chukwu ga-ewere ọhịa ga-agwa gị pọta ha na-esikwe na asị gakwa ga mekwa echekwa onwe ha abịa sị gị Chukwu ọgwa gị na ọhịa ewere nke ọjọọ nke otu ha so ọhịa eje deceive ndị mmadụ ndị be anyị ga-adị careful. Thank you very much, my brother. You need to be very careful. Thank you very much. Thank you. All the very difficult for man of God get very free. Gịnwa ga-book hotel, gịnwa ga-eweta ego transport, gịnwa ga-eshi nne ha ga-eri, then agwazi ego n'ebe envelope. O nwere ndị na advance. Let me tell you what happened. Before the burial of my father, because my uncle killed my father, which is my father's elder brother, and onwe kakus, enwe ndị nshi, onye ese enwe club na Lagos, obi nwanne special club, all these big boys, all this club a na-form ọcha mana obodo oyibo. Onye aka esi nwe club ndị nshi na my village. So ka anyị nwa na-akwado ka my uncle na ndị nshi bi ya na-akwado. So anyị mana ọ ga-adị tight. Ekpere anyị na-ekpe bụ ka mmadụ rapụ ịnwụ na the burial. That was in 2011. So it took us time. Anyị enwere ego then. Anyị amara ife anyị ga-eme. Anyị dị handicapped. Mụ nwere onwe m then ejidi m ego moto nji anata village bury my father. So my case is the worst. Mana ị na-eme anya today. Isi na that boy 211 dị ife a. Ihe rịba ama Chineke megoro na ndụ m. Ọnụ m apụ ịkọ ya. It's indescribable. If I sit here to tell you what God did in my life, some wicked na na-eto ọnụ, but onye mbụ mana na-ekwu eziokwu ma na-eziokwu ka nna gwa ya. So e wee direct ya to one man of God n'ogbu nka. The man bụ onye ogbu nka, asị na ya nwa bụ power dị too much. Anyị jebe ogbu nka. Aje kụsara nwoke asị ya na nna anyị nọ na mọchụarị na ya ejirokwa ego anyị ji enyi ya, na ya ejiro ego akpati, na ya ejiro na ego eji eshi ndị bịa bere ya ga-eli. Kama na ife na-atụ anyị egwu bụ na ya chọrọkwa ije in the process of burying our father ka onye ọzọ nwụọ. Ya biko, ya bịa ka o soro anyị ka emee ekpere that day, ya biko. So the man charge ya ji ego asa 211 ko 200 and something thousand. Ndị na-ejiri ego burial, anyị je wetagoro ego ka akwụọ man of God ma ya bụ na mmadụ anwụrọ. We don't want to die. So man of God bịa gbube amansi na-egbuwachi ebe niile. Ọkpa afọ onye gbu my father, which is Nwafọ Oko, enyi ya na January 15. Ọ sị na the man ga-anwụ na onye the man 1 week iji wee nwụọ. He said he gave the man 1 week. The man na-achị ọchị, Nwafọ Oko na-achị ọchị. Enwe ike ha ejego na their coven. Je n'anya fụ na power ha ka nke da man bịa from ogbu nka. The man kpere ekpere a na-anarụzi bịa n'ogbu nka mmanya nwa nwụọ. Mmanya nwa nwụọ instead of onye ọ sị na ọ ga-anwụ. I don't know if you're getting the point. The man of God si na onye gbu my father ga-anwụ. Before na-eru ogbu nke onye agbu my father pịagbuo mma man of God. Ka agwa gị ụdị power ndị a ji. Ọsọ Chineke na-azọ mmadụ, ewepụ Chineke. Nwanne nna m agbụrụ nna m na-eji mmadụ agbara oge ọnwụ ya ruo were mmadụ gbara isi onwe ya. I think in 1997 or 1998. Oge ọnwụ ya ruru. Ọ chọọ iji ụmụnne m, ọ chọọ iji ofu onye na family mgbara isi onwe ya. Mana ụdị ekpere a na-akụ na be anyị. Ife bụ ụmụnne m na-akụ ekpere egwu na-atụ gị. Oge ụfọdụ akpekata ekpere a iwe na-ewe m, sị na achọrọ m ya, want to sleep. A na-apịa ekpere, odoge a na-ekpere a na-eje eluigwe. Ekpekatara ekpere, ọnwụ o bute ebe anyị na-alụ lasbon, afọ lasbon ya bụ Ifeanyị. Onye ọbụla mama ọfụma ma ife na-ekwu ife a. O were Ifeanyị nwa ya gbara isi onwe ya. In 2016, nwanne nna m anwụrụ, ọ nwụrụ, a confirm ọ na ọnwụgo. A na-eche ka eje kpọọ moto ka eje mọchụarị obinie. The man nwụkwa ọzọ binie. So nke ikpeazụ ọ nwụzi last year bụ Olisa bi n'igwe, Chinegbo ọgụ.
ọgụ nwoke nwere onye ọbụla na-celebrate in silence onye ọbụla a na-atamu ekele dị Chukwu na ọnwụ, but you can't come out and say it. So I came back to my village. A na-akwadebere ya na January 15. I came to the village na Christmas. Ọ bụrụ na abịa na be nna m bịa nwa post ya nọ n'iru onye ọbụla wepụta the posta dolie posta data ife ụma dolie ewufuo sifa na ọnwụ. Ọ bụ na o nwee isi ya ebunwe ogidi, ọ bụ na o nwee isi nọ n'ụhụ ọna ga-ebunwe ogidi isi apụta ka nke bụ dịsa ife ụma na my uncle igburu nna m ofu nna gị ka igbo egwu a na-atụ ndị ụmụ gị ha bịa were post ya bịa nwa na be nna m eje m die were the barrier were the banner ka ọsọ gịnị dolie ana m achọ laita ka m mụnye ya ọkụ, and that was on Sunday. Ndị obodo si na church onye ọbụla na-agafe mpulu all the thing down was bo door pieces. Nsa na ọ bụ na onwe isi na-ebu ogidi, ọ bụ na onwe onye ọnwụ na-atọ ụtọ ya pụta onye ọsọ gị bụ n'obodo a ma igwe ma onowu onye ọsọ gị bụrụ mpịagbuo gị. Ọmụnwa bụ Okwuluọra ndị Igbo, ana m achọ onye mụ na ya ga-anwụ. Ọ bụ na ife iru na oju gị isi, ana m achọ onye mụ na ya ga-anwụ na anwụ. I can't go down alone. It's not possible. And funny enough, nobody responded. Everybody was walking in fear because I was filming. I was in anger. I'm just trying to let you know how wicked our people are. Our people are very bad. Honestly, obviously, our people are very bad. And I want us to advise our brother in Germany. Brother in Malaysia, good evening. Yeah, Malaysia is in Australia now. Australia, sorry, I mix him number up. We plus 601. So sorry, yeah. From Australia, good evening. Thank you very much. Yeah, can man. Oh, them one no money be ke ibu ke ife na eme na bun. One ihe na-ekwu na mụ awonye Abia State, awonye osisi ọma ngwa Abia State. Thank you very much. So ihe anyị na-ekwu ịma oge anyị in the early 2000 o nwere Aba onye ọbụla gụrụ oyi na Aba ka ama nwoke a na-akpọ ụtụ pụtara na Aba that time bido nọ kpọwa aha ndị na-agwọ nshi ịghọtara. So ihe a na-eme that time ụtụ kpọọ many of them aga na villages ọbụla bịara na aga na each villages ụtụ ahụ pụta ya kpọọ aha ndị ha bụ enwere club like a clique ndị na-agwọ nshi na villages na Abia State na osisi ọma that's ngwa as a whole. Aba ugwu na agba obi ngwa ọdụsụ ngwa local government. So otu ahụ pụta ya kpọọ ha that time ndị Bakassi nọ. So ihe a na-eme aga akpọcha aha ha ebupụta ha egbuo ha ịghọtara. But the whole youth ga-apụta ewere mma ma ihe ụlọ akwụgbucha those people ha nwụọ. Some of them are banished ha na the villages ịghọtara. But otu ahụ bịazi bịa eriwazie bribe abịazi akwụzie ya ụgwọ ya kpọzie ndị na-nwe ihe ha mere ịghọtara. But at a point ihe ahụ mechara reduce na Abia State to the lowest level. But now the thing apụtakwala again. Ihe like my place na ndị na-agwọ nshi young boys ihe ikwuru na like young boys ihe na-akpọ ewe gwọ nshi a na-eme ọtụ ure a na-eme agba bet a na-eme eme gị sef ị ga na-akpata ego ị ga na-ama ihe ị ga na-eji ego na-eme gị bido ụlọ na ịrụ ụlọ na ha ga-eme gị sef the foundation ị ga-arụpụcha ya ịghọtara. Gị na-enwe problem etinye gị confusion na life gị na-enwe problem upon problem. Like mụa otu a na-arụ m ụlọ na my village. My first investment was na my village, but oge m rụchara my father ada ọrịa ha eme my father ọrịa. But my father was always stronger. Yes, if he self ndị amụma gbogbe na emere that na ọ ga-aba na dị ụlọ and oge onye a na-ata ahụhụ na-azụ ụmụ ya na-asọfa akwụkwọ school na ya kpọfe anyị those people were not there. Ha nọ na ụmụ nke ha na-arụ because most of them a na-azụ ụmụ ha na school. Ihe ha na-eme ụmụ ha pụta ha gaa na village na-egbu nkwụ na-arụ na-eme adọ ala. Most of the like my place ebe si a na-adọ ala wee a na-adọ ala ọ dị ya na-eme ha ere ala ha dọta ala ha ere ya maybe ree like one plot maybe 1 million ewere dị ala ewere lụọ nwaanyị ma ụzọ ọkada na-agba ọkada after some time ha lachikwa again chọkwa ala ha ga-ere ala like 5 people ofu ala ga-eresi ya na like 5 to 6 people ịghọtara. So gị nwa na inwe a lot of ala ma ịzụrụ portion of ala nke gị na-ere ya ha ebewara gị anyụkwu gazie n'ala gị hụ nke ha etiga gị ọgwụ onye aha nwụọ then ha bazie na dị ala ịghọtara. There are many things isi na-aga if ọ na-atụcha mmadụ ụjọ ịbazi village na-atụzi ụjọ. I'm telling you my brother ihe awụ ihe nidiri ndị Igbo like those time Bakassi pụtara bupụ isi ma ga fọm that kind of thing. Bakassi gburu ha wee na Aba na that time onye ọbụla awụ nwa Aba ga-ama Bakassi gburu ha wee
So those kind of people, as now again with that kind of bakasi again, how na show her fish her out na brother, the village. problem is if bata before you know it, they will corrupt it. Yes, that's the problem. Like that Utu put at that time. Utu put at that time. Na egbu ha niile, but the two best abia kwase a bribe. Yeah, baby, though, you know the thing abia pushize at a point. Oge Ojuzo Kanu no bura go as a governor there. So this kind of thing put again, my brother, it will help. It Thank will you help very because much, my Igbo brother land now from the thing Australia. everywhere. Thank you very much. Oh, Thank all you right, very brother. much. Thank you very, very much. Thank you. Where do we go from here? Where do we go? Somebody's asking at the comment section if I did celebrate my uncle's burial. Yes, I did. Mbasana my uncle, Abiam village, on with Fembialime, and any Abam village. Mfoka people in Jeberi or Basalom. I'm talking about my uncle, my father's only brother. John Madukobo. Mana more, I'm no come more kita. John Madukoba, don't worry for game. Ebo Bunguram Nando, but I don't want to These people were messed to go my life up. These people shattered my life. These people broke my life. These people did unthinkable to me. I was telling doctor, that was on Monday, I was telling doctor in the hospital that I didn't amazing my life enjoy. For a human being to tell you that no, they amazing do you enjoy, you know what it means? And what if I'm a walking dead. I'm telling you the truth. I tell you today, 22nd of July, 2021. Nde wopugi fenandom. So ume kan neku. I'm telling you the truth. I'm talking about 24 people. Nde nshi. Nda onwege mara ala hola. Onwege mabani. Mbe tikata obara Jesus from night till morning. Ke ifo. Hasimni ifo hasin angabo na mama mbia. If you talk to my family, they will tell you. I was born on 25th of December 1989. According to people, I'm a special child. I have a purpose. I have where I'm going to be. I'm going to someday be in a very high place. And that was exactly the reason behind my suffering. Every day of my life. From this challenge to that, from that to that. And in 2016 was the date. They say, okay, this year we are going to bury this boy. You know, everything about him is going to end in 2016. For me to survive 2016 into 2017, no mortal. So, as I'm telling you the truth. Also, I give you with 10 million naira. You can go and try. They will tell you it won't work. Also, more 2016 now. I have lost half of me. Abụ na ife nwoke ji bụrụ nwoke dị 100, ị nwerọzi 50. Ewere go ọgwụ pịalie m. A sị na onye nọ na-ada atụ ụjọ dị. That is why from today, I have nothing to lose. Ndị ewere go ọgwụ gbarie ndụ m. Msị dọkịta na ndụ ada atọzi m ụtọ. Ife ngabiga go asị mmadụ. Ka ife mme. I'm in the village, I don't know you. No, asking that this guy, I'm a brief ass your gabo. He cannot. Abone mando jo. Hey jironti anu no nya gabo nuku mado. Let me tell you. Nwa obuna amu na bai. Nwanne my father na-eje ene na akara aka ya. Abia eje ene na akara aka gị ka amara ife ị ga-abụ. Ndị ajọ mmadụ na-enyo dị ka family enwere ndị ajọ mmadụ. Nwa obuna amu eje nyo. Ọ ga-abụ onye oshi, ọ ga-abụ president, ọ ga-abụ gọvanọ. Ọ bụrụ na akara gị dị mma, achụba gị from obere ka egbuo. O tega achụbalụ m. But 2016 was the highlight. Ana m ekpe ekpere, ife mfo na 2016. Ya enwekwa na onye ọbụla na-anụ onu m n'afọ m ga-afụ ya. Chineke oseburu ụwa. Agbanwe. Onye okwu ya bụ na amen. Jehova Adonai, Jehova Elohim, Jehova Sikeno. Jehovah Rapha, Elohima. Ihe m nwa bụ okwu lọrọ ndị Igbo fo na 2016. Ye nwekwa na nwa gị na-enene ife agafe ya. Because the experience is awful. It was the worst experience in the war. Every night, buru akpati bịa ka eburu gị tii na akpati. Every night. I don't know where we go from here. Somebody's writing at the comment section telling me not to use English. And the person is writing in English. You want me to speak in Igbo, and you are using English to tell me not to speak in English. You are using English to write, telling me not to speak English. That is one problem our people have.
You are going over an important issue. Their problem be English in Igbo no Igbo. I don't think I will entertain such people today. 2016, a year that shouldn't come back again. It shouldn't. It was a bad year. So I pray it doesn't come back again. Caller from UK, good evening. Caller from Hello. UK, good evening. Move away from your listening device. One name, oh. Okay, in an now. Clearly, go ahead, brother from UK. Go ahead. Okay. Afam bụ Chinedu, abụ m onye alọ ndị Izọg. Thank you very much. So kesi nke m digoro ichegoro because na a na-ekwu ya nọ ka mbụ na m na-ekwu iche ma na m na-agbachitere my village. Mana village ke m si na ya bụ na alọ ndị Izọg ebe nsi bụ na wee lukwa tata since nji wepụta ụwa. Ụmụnna m na-anọkọ tugeda na-erikọ na-aṅụkọ tugeda anwụrụgbe mgbe anọgide ka akụkọ na-eji wee gbukwa onye nwa na-egbu amamete mmiri na anaghị akọrọ aka onye ọbụla na-emere onwe ya ihe ma onweghị na-atụ ibi ụjọ na vileji na my village ama maka village na alọ ndị Izọgụ mana na-agwa gị my own village ka ọgọ ebe nna m si ịghọtago. Our people ndị ọsọ na-ebi people anwụrụ onye a na-atụ ụjọ onye ọbụla na-eje na nke mmeje ebe ọbụla m chọrọ ije rie nri nọkọ with people nakwa Krismas n'ahụ ofi ya ama m yote mmiri and ihe na-achọ ka m gwakwa people bụ na ndị be anyị agba mbọ na-eme okwefụrụ ndị pastọ a na-akpọta na a na-eji ekpere ezinụlọ. Ndị be anyị agba mbọ mee these people avoid because ndị edisago family in the name of na a na-afụrụ gị ọfụ na a na-asị gị na onye a na-egbu gị ndị etisago many family ka na-agwa gị ha. Mana brother, vision is real. Mmadụ a na-afụrụ ma ejikwa m anya m afụ. Vision dị real, ana m afụ. Ọ na-adịrị Nigeria wee dị ka ọ dị. Ha na-ha afụ ndị Nigeria nwọkụ n'ọsọsọ mgbe anyị egbu mmadụ ka ha na. Brother, ị na-ekwu na ka ịkpa nkata. Enwe ndị amụma nwee ndị amụma ụgha. Mụnwa bụ Okwulọrụ, onwe oge bụ ndị na-ana n'abalị kịta. I'm telling you the truth. Ife niile ga-eme echi m ga-afụ ya na nlọ n'abalị ya. Mpụtazie ife na-eme kịta o doo m anya na m afụ gị ife a before. Oh, ndụ m dị. Enwe ike be gị dị mma, but don't say that na pastor na-afụ. Ma pastor fụ m ọfụrụ enwe ndị ọjọọ na ebe niile. Enwe ike ọjọọ watch na bunu ma na ọ dị ndị ọjọọ mana my point bụ na ndị ọjọọ dị o. I don't doubt it. But na agwa gị na majority bụ na by na most people adịghị 95% na-emelu na asị na-egbukwara onye egbughị onye a ya abụghị akọfam nọ na just based on na ihe mmadụ ji wee sịkwa na uncle onye a na-achụ onye a just ahụ people aba ya ndo it onwere oke isi no concrete evidence. Ị na-agwa gị opio na mmadụ nwere accident na be anyị now achọ ofu onye a ebuli onwe onye echeki m ụzọ ọ bụ n'ọnụ oke anyị nwa na-abịazi obodo a ịnọzie na Europe zi onwe ka esi onwe accident n'ụzọ echeki ka ya si wee mee amara how far from there confirm agwaghị esatịrị ihe ka ọsọ accident ya mana be anyị bụ na onye ọbụla etibego na-egbukwana onye ahụ na-egbukwana ya ka everybody will be brother, let me tell you before you go. Isi na arọ ndị Izọgụ ebe isi na ife ọjọọ adịrọ ebe mụnwa bụ Okwulọra si ndị be anyị ga-anọ na village kpọgbuo onye nọ na America iburu ozu ya bunata. Thank you very much my brother from arọ ndị Izọgụ. Ọ sị na befa na ụdị ife ọjọọ adịrọ na ndị I can agree, but I'm telling you about my village. And ọ bụrụ na ị bụ onye ụhụ ọnụ ụgbọ ọka and you are watching, ọ bụrụ na asị ka nna atụ, call me on 09017342796. Ịkpọgodi m na village square ma Ifu square ma ama obodo, I'm going to come there. You know me very well. I am fearless, and if you want us to die together, I love that. I am tough to the core. In fact, I don't know if you know anybody tougher than I am. Some of you know me, but you don't know me very well. The determination way. I am ready to die for what I believe in. The day I spoke to Igwe of my village, Igwe village I be Igwe di Nweke. Igwe di Nweke mana my father motalomo. O mana my father nwere mmadụ dị ka m. So Igwe di Nweke, they want to do nonsense with my family. I told them, any day mma ewenyu mma enu, mmadụ ama mbatakwa obodo a, mmadụ ama pụant. Chukwuge ma amara egwu tụọ fa n'azụ. Achọrọ m ịma na ibe Igwe.
Igwe di Nweke, I told him, don't play with my family. Don't do that. Nse ma ndị nche, ọ dịrị ndị nche bịa be nna m bịa mee mkpọtụ nsịfa jee gwa na Igwe na onwe onye unu furu unu afụbe before. Ha sị na ha mara onye mbụ. Nsị a na mụ nwa bụ Okwuluọra ndị Igbo na onweke unu bịa bịa. Igwe na nwanne nna m boy, Igwe na nwanne nna m boy. And you know the story. Gwa ya na nwoke a nungu unu bịa bịa na onye nwa mụrụ m. Go and tell the Igwe. And then ọ bụ na o take your time, money agba war. We found out a war without end. I told you go no open an and I meant every word that I say. Everything I'm gonna me no me. I'm telling you the truth. Honestly, I am telling you. Let's go to the phone and say hello, good evening. Hello, good evening. Hello, brother. Good evening, please. Good evening. Good evening. Move away from your listening device. Or move away. I've done that, brother Kulor, and there also. Thank you very Good much. evening, no. Thank you. I'll make a leg in him and no macan isim na Italy. Isim na Roma this SC Masugida. Ah, Masugida, former Kano Pillars player. Thank you very much. Kano Pillars. Yeah, they lost to Rangers yesterday. 2 goals to 0 here and there. Yeah. I was watching it in Magic FM. I had it. Man, na here na on makan no here was your marking this and no. Though my brother just watch up now from now, but on our one and when he do turn a village. Well, let's thank God. I wouldn't every village like that. Yeah, I wouldn't every at least I've got 30% of the villages in Igbo land gather like that. No, one I can the man no. In fact, here and the many man I cannot wait to. I am not in support of India Hausa, but India Hausa I have a love of Karaniwa Wundi Igbo. Etrum Nugu Hausa. And that is why development and Habatano Budani, Ima, I have money hitu Boma from a Titi local government area of Imo State. Ungwage Bemsi Wepota, even on a WhatsApp group, when I'm Adam Self, I'm brother Adamo. Eba nkano when matazi na when otuto madu from my village, Mandi no America, Mandi no London, Mandi no Malaysia, Okulora, with what I'm telling you. My village, you got here now, Ulo no my village. The house that is in my village, I don't know that house give 5 million naira. That is the most beautiful house in my village. I'm telling you the truth. I don't go no where I cannot go and build in my village. I'm on here Nagwage. Up to the extent Mariano, I never make intimidate. One of my uncle in those days, up at 1988, Mbahu Maka na bia na nkanya na bia some moto. Up at like this, or park of motor, abo motor ato, Umaka puta, ane kumiro na nye ha 20 naira. But do you know that young boys are making it nowadays? The man nowhere, he is not happy. The man is not happy because on a choker, he was thinking is those days everybody will come, they will be worshiping him. They will be buying for him. And then I never know when I end the connection. But why I don't want to the money go then? So boys are making it in the village now. He's not happy at all because on our chok and the money they just come and be bowing for him like in those days. Another Saraya moto. Up putano onye do turn on Europe. Why as na Europe na that's no na Europe na kwa we borrow. I don't know why he doesn't want anybody to progress. On our chok no na here blana chok ade meet here. My village now, I'm telling you the truth. I cannot build house in my village. I'm telling you the truth. Even I'm surprised from this WhatsApp group. Now most of our brothers are in Malaysia. Most of them are in Indonesia. Most of them are in Italy. Most of them are in London. Most of them are in America. But if you go to my village, Ulo, the most beautiful house in my village. I don't even think if it's up to 4 million naira, 5 million naira. Brother from Italy, former Masugida player. Thank you very much. Thank you very, very much. Former player of Kano, Pillars of Kano. Thank you very, very much. Should we go to this, our brother? Let's go and bring this, our brother, back on board. The brother who previously complained that Pascal Okechukwu, Cubana chief priest, duped him of 100,000 naira, but it is a clear case of deceit. Somebody who cloned the Cubana chief priest account took 100,000 naira from him. I don't know why he's continued to call. I've tried to call him back to know if there is any development, but it's not there. Caller from UK. Good evening. Good evening. Good evening, my brother. I'm from Asia Mobiato and Imbito local government. My village is the worst village in the whole Igbo.
my village. Even my village. Nyana ha na-egbugbuo ma ndị mba. Nyana ịpụta my village ya na your moto mebie. Ka nshi from ukwu ọjị. Iru ala n'ukwu ọjị. Moto gị mebie n'ukwu ọjị. Never you go any neighboring house unu dị asị ka ya gaa nana ha mmiri ga-anọ. Ha ga-egbu gị. Ha chọrọ ịma m my village is the most wicked village in Igbo land as well Igbo concern. Okpuru nkọwalụ na ife and ife mege chi ga-eji chi ga-abụ here. Anya mara ha ụra. My family brother lọtara ụlọ December 31st 2017 onye na moti ya lọta ọwa an importer onye na moti ya lọta with nwunye ya ọ lọtara ụlọ December 31st 2017 the afternoon the following day first nyanwụ emere ma ihe gburu like that. You understand? So then in my own family issue that my sister, since my sister, his husband, they were a white man, Lotta, 1996. How about for my sister wrote today? Sorry. My sister, December 1996, my senior brother, the Oman Lagos here, how about for you? Or they anything all Basrulo. More with Rego, Mule by house na my mother in that house. I will try my house, roof for the house. 1 month to the roof for the house. Just in the afternoon, my mother, I rush out to hospital. Yeah, Joy, God. Yeah. My brother, Uncle many things in them, but you now know that I'm in the solution. The solution is gone and the bullet. Because to tell you the truth, now these people they make it know me to the extent of to provoke me that now the highest even when so manas no matter no day, but on a lot of Nigeria, no the highest motor when go when I gone and the bullets. Because I got to turn up now, how I go there, ever as a Bible sit up 9 only for your long time to live. How I go to that place? You understand? Village. The only solution, gun and the bullet. Too much. In that our village, in our village, Haga too much, and I am very, very ready for them. I'm 100% ready for them. My brother, in our place. Even in our place, my brother, he get a water from upstairs in our place. The highest village in Nawagi, na the whole Alibo, Eziamo Biato, Stroke Umunoha, and the Eziamo Biato. This is the worst village. And when I didn't about your village. Your village are the Yenshi, my brother. If you not here, your village are the Yenshi. Your village, not 12 years I buy in a Yenshi. Not 12 years, I buy in my own village in a Yenshi. If Rabbi, he got how many people in outside country in my own village? He got how many people no outside country in my own village? Never had a one village. One month you were for him with my mother. Help my mother. My mother even too much in our labor. And this topic, we must continue this topic. I continue this topic. Like this. We will continue. Thank you very much. I understand your pain, brother. I understand. Thank you very much, brother from Turkey. Ono na akọ ife ya na ije ụwa na eje. Ọ sị na ọ lụsịrị ụlọ rufuo ya egbuzie mmịa ya nwa gba ọsọ. And somebody in the comment section said he's not going to listen to my program again if I don't speak in Igbo. I made the program na 100% Igbo. It's your choice. If you want to be here, you'll be here. If you don't want to be here, there are places you can go. So, thank you very much. And funny enough, each English language, Igbo.
You want to promote Igbo language. You want me to speak in Igbo, and you are writing that in English. I think you are the one who is mistaken. So, pardon me, brother. Your wish is not going to be a reality. I can't say program nke man me miss English in Igbo. On what if I na-eze on what if I na-ekwu ebe a ya maro. If you know na ịchọ ikwu maka ndị Spain kịta na-asụ ya n'Igbo. Ndị Spain chọọ ịnụkwa ife anyị kwuru akpọ somebody or translate ya. We are talking on social media. Ịchọ ikwu maka ndị Saudi Arabia na-asụ ya n'Igbo. They will still call somebody or translate elufa ife niile a na-ekwu. In fact, on with technology I get with the TG's broadcast or translate here to any language and I don't know the problem for our people. If you want to be here with all due respect, you be here. If you feel it's not interesting because we are using English, Pidgin and Igbo all together against your soul wish for it to be run in Igbo language 100%, you decide. It's opinionated. It's your decision to make, brother. With all the love in the world, I'm telling you, please, anime mix, see a mix. Ana m asụrụ Igbo, ana m asụrụ Oyibo, ana m asụ Pidgin, no ọbụna o si pụta m n'ọnụ. And I've continued to mention this, please. Oh, Biko, one name. Oh, thank you very much. Let's go to South America and say, caller from South America. Good evening. Good evening, Kulora. Thank you, man. Oh, the man one ebe ka isi akpọ, onye ebe ka Igbo. It's Venezuela. Venezuela, thank you very much. This topic today, the topic is very, very interesting. What do you okay? What I go? Yes. No, the call is not clear. The call from Venezuela is breaking. He needs to call back. There is need for clarity. We need to be very clear. Let's go to Hamburg. Our brother, Mr. Edwin, in Hamburg, Germany, is here. Good evening, brother. Good evening, Flora. Good evening, Odogudalu. Hello. Yeah, I don't know your program, but easy support here. I don't know why people even when I run a program, you have any condition how you run. I don't understand our people. In as to go to Igbo here, what does it have to do with the topic? Or that's why I know you book I listen and Igbo the bad again. I don't understand. I don't understand our people. Because Kulora enchọrọ ikwu dị ihe niile na-eme dị because ebe hụrụ m ga-ekwukwe about my own village. My own village, I've not witnessed anything, any other way came but I'm na ihe dị bad dị. But I'm sure because ebe from ekwetọrọ m na ewe ihe dị ka dibịa. Iwetago. Because when no neto, because our house no very close to road maybe I can wait Jafia, but I won't demand major road, but I can wait. But I used to see one man and boy mewe wumba and boy moga for hala to no dibia, but a manager. And for me, I will not lie you. Anyway, making them one day, or making them. But people try to tell me something is wrong. But I never believed it, until I was persuaded. You have to listen to people. I never would do that before. So, and it happened. Engineer we had we believe in our headache at Dibia. I do not do Kendi Dibia now the same. Or I said, where the what is the Kehendana Rosin, what a benet, Kehanaro. Which you know where a hen menona. Because where is the dia? That was in a Zago. Somebody took me there. I only and that's the first time I went to Dibia, and that's the last I will ever go to Dibia. So I not believe, oh, here we Zoku now. Now for your life, I was just seeing it live. Now here we Zoko. I was just looking for a way to get out of that place. I will not lie you. But I didn't know what brought me to that place. In age, precisely, you will see red, getting my hammer get the benil. Enough when I really on them. So here I was able to leave that. Chineke wait your bar and Shebapo.
mere nji we believe o were ihe dịka all this thing na-ekwu here. So our people we na run program we na-enye ohere ama nwanje ekwu ihe ahụbe many na my own place ahụbe m sign na anything Okulora on my village ị na-anụkwa na enyere mmadụ live township for 20 years on my village ka ihe mere mụ ama enugo about it, which is a good thing. Afọ na mmadụ na omume ya nweka ọ da chụọ ya gbara ya ụgbọ nwamkpi ọpụọ. m na-agwa na o mere na my village, but that doesn't mean na yeah my own will say I believe that some things na happen, but I don't know how I will put it. I don't know how I will put direct it. experience. Ewebe m short matter gasha ewebe. Thank you very much. I would in a way setback. You know, go sometimes they 3 times now something is about more. I believe more. But Okulora. Ebe honum. I work with Hena de possible in a low wow. I am just my own for people to. My brother from Germany. Ganiru na Thank you very much, Ganiru. Mr. Edwin, a very good man from Hamburg in Germany, and I'm rounding up. Let's bring the brother back. Brother, good evening. Good evening, sir. Brother, where are you calling from? I'm calling from Texas. From Texas, United States of America, the Lone Star State. Okay, go ahead. Yeah. I'm Wakporo. Is it? Go ahead. Okay, time ahụ gwa gị na ihe m isi m send the evidence. Send go m the evidence na WhatsApp. Are you getting it? Ihe a na-eme ka nkọgoti ya si ihe a na-eme na 26th. Ihe na-eme na 26th of July. Ka o bido mewa Keeper Africa app. Ị chọrọ ebe ị na-eme business, iji your Keeper Africa app mee ya. Ị ga-afọ onye ji gị ụgwọ. I send a message. So na-eme program ahụ. Mgbe ọ na-eme the program, o nwere one woman from Kano. O nyere 500,000. O si the woman na a ga-enye akọ support ihe ọ na-eme. And o mecha ihe ahụ. O mere ya na Instagram. O mere ya na Instagram. Ọ nọkwa na Facebook. Ọ connect with Facebook. So onye ya 500,000. O mecha o nwekwa one boy again. O nyere 500,000 na-eme ihe solar. Are you getting it? So pin a number. OTC pin a number again now. Pin a number as in case if you want to play game that you have to please chat us. So Mwa says okay, no problem. Because man go rumor, no na imia. So ma ja chat ya si ya oga oniwe na shi meba na chat. Si ya na m choka onye mi ha ka mba ka mo to ge shi mo sim no he na eme. So no problem. O sim no 1 day 50,000, 2 day 95,000. Si okay, no to kwa sure sim no correct sure. Onwe he na eme no trust. Gini okwu na video call. Mene ya kwuru na voice call or video call. Ọ bụrụ na voice chief priest ka ị na-anụ. All voice si agongo kwa na-ekwu okwu every day m na eno m esi ya na Facebook, WhatsApp, Instagram and Twitter. I'm na-esi everywhere. If short anọ m total Wi-Fi. Onwe ihe m na mbata ọrụ m nọgodi na office m ga na-agba m nọ online. Are you getting it? So I subscribe to all in channel. Mgbe ọbụla ọ bata online ọ ga-enye m notification. So ihe ndị a na-eme m na-acha atịcha onye m dị account number o m send before Okeobi Vincent ọ sị m na onye ga-receive the money adụọ nọọsụ na ka m send ya n'ime akaụntụ ya gongon ka afụ ji ala adụgon before send m game ọ bịa send m dị account number Okechukwu Kubana mgbe o send m dị account number Okechukwu Kubana ma send ọ sị m wait na a ga-esend m next 5 minutes. After 5 minutes m sị ya no menu na time agwụgwọ ya sị m ka m chere no even match m sị ya which one be even match na. So na-eme ihe n'ihe am say what is the meaning of this? Ọ bụ na ome ọ ga-agwa m na ọ karịrị ihe a. If m na-eso WhatsApp status ya before post anything na Instagram, ọ ga-anọgodi na WhatsApp status first before post ihe na WhatsApp status Instagram ya. Before Instagram ma fe anything Instagram o post. Ihe nọ n'Instagram niile follow ahụ 3.something million na-esi ya. Ihe nọkwa na-esi ya na official Facebook ya bụ 50.50k na-esi ya. So m na-achat ya ma gazi everything. Gaze format is okay. Ọ bụgo na ọ wụrụ akaụntụ ya Okechukwu Kubana afia nga mee interview nwere interview emere ya before na just na fam ya Roslyn ya ko Roslyn Okechukwu. So ọgba ọ na-akọwa afia o nwere afọ Igbo ọ na-aza Plumzo Okechukwu. So ma says okay so far no familial Okechukwu no ya ma. I getting my point. So Mwa says okay so far this man nwere go like this. Okay emenwu di here no can. Brother, let me come. Na that video o mere Instagram o kwuru onye chọọ ịgba game ya contact ya na number ahụ.
Yes, on Instagram, opinion on Instagram. Wow. That number on Instagram. Interesting. Are you getting it? Yes. A screenshot to that girl. A screenshot to that girl out with video call. Like I'm sure I'll saying the regi. Even that number opinion they are there. Are you getting it? So always in na even screenshot video call with that girl I was saying 500,000. A screenshot yeah. Are you getting it? To show the evidence because no one amazing in the name of now let me know if possible na here I got no possible no the la not fixed game. Without fixed game na anama agbe ha. We hear basa me because I don't mean good in all this match of 18 anama agbe ha. Here basa ya cho me neti no puta sim tinye ego mi ha na ama ba. Amo ebe m na roro na enweta ego m. Are you getting my point? So I'm very ashamed to say this thing to you because okay but I na-ekwu maka ihe ndị Igbo evil doers a na-eme m sị ka m complain ya ọ bụ na enwe direct contact to him onye a reach ya ọ bụ na account number ahụ bụ account number ọ na-use because I'm sure onye na-emepe account number n'oge bururi that thing even m gagodo bank na-asị ndị bank na-esend m ego n'ihe a and he was fraud me with this account ha ga-enye m evidence mbute evidence m our chat esizo the account onye nwe ya abịa. Brother, what I will advise is thank God na ego lose over 100,000 naira is not much and ọ na ịchọ ka follow this case na we could cost ogo 1 million naira ije na EFCC kita mo na ICPC to report this case enwe ike asigote 500,000 ka we mepe file and Chineke gozi gị nọ na Texas so ife a ga-abụrụ anyị niile ife mmụta ụdị scam dị n'obodo a kita o nwere ife people ama mme ọmụ ụdị scam be mmadụ ga-ejigu your mother mee gị scam iche no your mother ka gịnị a na-ekwe ma no scam ka ọ bụ so I like him the fact na iwepụtara ife and amakwa na ọbụrụ chief priest ọ mmadụ copy the whole thing especially Imo State enwe so many talented scammers in Imo State enwe talented scammers there so I will advise you to let it go ịchọ push ya now you are going to lose a lot of money asigodi na osi to ba challenge si ijebe court o mebe nke a you nwere ego chief priest nwe even when I know that nobody am refer abuna chief priest chọrọ ime scam o menu scam 1 billion naira 200 million he cannot put himself in trouble or shambles because of 100,000 naira so I'm advising you on behalf of all of us to let it go and be more careful. Somebody can crop somebody's video, add a voice and everything is going to look real. I understand. People in the comment section that no may video is you. But maybe people are hijack go the whole process and when they scam see, people. Okulora, oti meri ha na. Oti mere pin your number here akwụsị na 96. Ipi bi 96 ya na. Ihe m na His voice is no longer coming. The brother don't want to give up, and I'm advising him to give up. It might be a fake page. It might be something. But I'm sure that Chief Priest, I'm a menu scam 100,000 naira. I'm not a scam at all. 100,000 naira. So I will advise the brother to forget it. Because if you want to pursue the case, I will actually pursue the case. We are 1 million now. We're EFCC. ICPC. It will tell the account number. And you don't do such. We thank God not 100,000 naira. Oh, ife nkuzi. Oliver the Coke kwesị ọ na-eme ọ na-adị mma anọkata ife mee ka e were ya mụta ife kama mmadụ anwụna. Ife mee ka e were ya mụta ife kama mmadụ anwụna in the process. The consequences shouldn't be too much. But at some point, ife mee ọ na-adị mma n'otu si gbaa egbe ka people ma that na danger dị. Mana ịgba aha gbara egbukọ na mmadụ. So and this is a clear case study. It's 100,000 naira. You can't pursue the case. You can't. If you want to take up the case, within 1 month to get 1 million naira. How can you pursue 100,000 naira with 1 million naira? You are in Texas, United States. You be more careful. Scam is too much. Scam is too much. I can assure you that. In fact, in all clarity, scam is too much. You need to be more careful. You need to be more careful. Cubana Chief Priest cannot do such. I'm not vouching for anybody, but I know he cannot do such. Good evening. No, it's not. It's breaking. The call is not clear. Where should we go to? Should we go to our brother in New York? Let's try to go to New York because I'm rounding up. Let's go to New York for the first time today. And then I'm going to go to Norway. There is a local call that I'm going to attend to before we go. Brother Chukwu Merijena, New York. Good evening, brother. Yeah, good evening. Okulora. Good evening.
Yeah, Flora, mụ abụ onye isi ochi, so ihe a niile a na-ekwu emebeghị m experience na be ịghọta. So people na-abata, but like the way people na-ekwu ihe a, ịmaga anyị nwa nọzi outside, anyị ga na-atụzi ụjọ ịbata You need to be careful. ịghọta. So but like emebeghị m ihe experience, and some people, like we lost some people also na our kindred, and also before, like last 2 years. So people are nature na onye bịara gbuo ha or something, but at a time we now realize na ha na-arịa ọrịa, you understand, ha nwere unreliable, like their health, ma ndị nwere something like cancer and all that. But ịmago anọ na village a ga na-ekwu na ịmago na onye agburu ya, maybe na enyere ya nsị or something, but if you check, like ebuga ha n'ezigbo ụlọ ọgwụ gị hụ na ahụ adịghị onye ahụ, ma mmeta ihe na-ekwu gị hụ na ahụ adịghị onye ahụ, but people ga na-asị na onye a nyere ya nsị, na onye a gburu onye dị otu, ịmago na onye a, but at a time you find out na ahụ o nwere ihe na-arịagbu onye ahụ, maybe onye a nwere stroke, or maybe onye a nwere let me chip in something. Ndị a na-eme nshi na-emekonu mmadụ ọya. Ọ dị ka my father poison ka enyere ya, poison a turns to so many things. Anyị ma onye nyere ya poison, ọ gwara anyị before nwụọ. Ndị nshi nwere ike ime mmadụ migraine kịta. Mmadụ nwere ike ijebe dibịa kwuo okwu si onye a okwulọra migraine omebe m. Oge ife ga na-emezi m na asị na migraine na-eme ma mma na ọ bụrụ natural one, no spiritual migraine ka emelu. Like m nwa gebe nọ na lụọ bịa na-afanye m ife n'ọnụ, ewere ife m achọrọ iri na-afanye m n'ọnụ, and sometimes ọ na-enwe effect na real life, those things. Yeah, ọ na-enwe effect, it's just that, like ihe ọbụla i believe ga na ịmaga ọ ga na-agara onye, mụ alakwa village, na-eje eri everywhere, ebe ọ na okwu m batara. Nwanne erie ya na village anyị, ma nnazikwa New York na-eri n'isoji, abịakwana Nkalaba anyị bịara ya. Because achọrọ m inwe that mindset na ụjọ ga na-akụ m. Brother, apart from the village and all that, the fact na ibi America for years, bata enwe natural envy. Abụrụ si na village ka na-enye poison, mana taa nwe ebe ibi enwe ka si na this guy is a big guy, na moto and any perfume ọgba, anything happens. So now, this time on a higher level, you be careful. That is the point. You are not the Chukwu marriage of before. You are a big guy now. Yeah. Thank you very much. I appreciate you, my brother. God bless. Thank you. Thank you very much. One na village a mmiri na agụ gị, ị ga-anakwaba unu je ṅụọ mmiri. I'm telling you, I know if you're not touch, but you need to go to your house and drink water. You must go home and drink water. And it's a shame that you don't even trust your neighbor. So let's go to Doha, Qatar. Brother from Doha, Qatar. Yeah. Honorable, good evening. Yeah, Flora and Igbo. Thank you very much. Uchenna Ewo. Thank you. Na-akpọ from Doha, Qatar. Thank you very much. Yes, abụ m onye akwụke ọkụ n'anọ nke dị na Nkanu. Ihe m na-akpọrọ bụ maka our brother kpọ last wee na-ekwu na emere ya wayo. Nke bụ eziokwu bụ na ya ha abụrụ that guy ọ na-ekwu ya wayo. Ekronu that thing ekronu, as in oge that person mere ya ihe ahụ, onye ahụ watchara ihe obi kwuba ihe ahụ uche ya watch ya wee mmadụ exact gịnị na ahụ wee jiri titin wee mee gịnị karịa the thing. Ndị na-arụ ọrụ ochefugo na ọrụ kọmputa ka ndị Igbo be anyị na-arụ. Ọkwa ọrụ kọmputa n'ime ụlọ, every down thing ya na-akpịa material, ya were every material, e were nke voice mmadụ, e were nke na-ekwu ka nwaanyị, e were nke na-eyiri ihe ọbụla in exactly. So what is 100,000? As in to compare maka onye ọ na-ekwu maka ya. So ya were good at na ye kwuzi such a thing ọ na-eme ifele, the guy ama mmewu, the guy chọọ ime ụdị ya, ọ ga-eme something like millions, billions ebe ọ ga-agado aka. And bụrụ ihe ọ ga-abịa mebe na Facebook na mebe online, ọ ga-abịa oge ihe a ga-compete to company, agaghị apịa ya apịa, do the money, do ya ozugbo. So because ihe mụnwa Thank you very much, my brother. Thank you very much. Thank you. Thank you very much. And again,
I want to remind us and thank us that we are up to 100,000 followers on Facebook, 100,000 incredible friends on Facebook, and it is a thing to celebrate. And I ask our people to please do 10 seconds video for me, 5 seconds, 15 seconds. Okulora, congrats on your 100,000 followers on Facebook. Okulora, you are incredible. Okulora, God bless you. Okulora, this and that. You can do that at your workplace, in church, in school, with your children. I love those who deal with their family. You know, there's a brother in France, Yana Wunya with Omufanab. All of them were waving at Okulora. Okulora, you are doing well. And there is another family in Houston, Texas. They did, and a lot of individuals. And a brother in China, you know, he was rocking a Olamide song called Rock. And he was sending messages to Okulora. He was appreciating me, and anytime I am depressed, I go over the video and listen to people, the things Igbo people worldwide say about me, and then I tell myself that I must pick up my pieces and begin again. And a lot of people are hoping on me. A lot of people believe that things are going to improve because I am alive, because I am there, because I am speaking. Thank you very much. And once again, let me use this opportunity to make Igbo people know each other and share contact. A lot of people were in a comment section. A lot of people ask I'm go for there, and I'm urging us to be careful. Be very, very careful. So you don't find yourself in the shoes of this brother in Texas, United States of America. Write at the comment section. Tell me where you're watching from. Those in Canada, Sweden, those in Malmo, Sweden, Örebro, Sweden, Hammarby, Sweden, Nokop, Sweden, Uppsala, Sweden, those in Örebro, Sweden, those in Stockholm, Sweden, those in Viking, Norway, Oslo, Norway, those watching from Waitakere, those in Wellington, those watching from Christchurch in New Zealand, those in Australia, Melbourne, Sydney, Perth, Adelaide. Write at the comment section, and if you see a brother or a sister in nearby location, you send them request and see if there is a way you become friends. Abona in a comment section na anu di na munye. We one day, and up to 200 powerful Igbo women, nobody, Igbo professionals, doctors, physicians, and all that. All these professional works. They do that in New Zealand, in Australia, in America, in UK, in Germany. The only thing lacking in their life is a man. You know, in Igbo land, when one, I say, whoever you are, if you don't have a man in your life, you are irrelevant. That is Igbo belief. It's Igbo culture. It's Igbo way of life. That is why Genevieve Nnaji, if I saw her, man, we don't value her. She's not married. She's not with any man. I believe we will call feminist. So every right-thinking Igbo woman, when you succeed, what is remaining is a man. So these women don't know what they follow the program. They don't mind coming to Nigeria, coming to UAE, or coming to India to get married to you, and then or process your visa, you go over there. But you know, I'm Okulora. Abunambo desperado. You man na fuzi meba. Nsoro ofu nwanyi na America. And a lot of Igbo women in America that will fly back. Eje na Ikoyi, eje buy banyering, say picture, eje American embassy, UK, and all that. So, but I'm not a desperado. And when a lot of problems need to resolve, I don't want to carry those problems to a woman. So I need to sort my life first. I have a lot of wars that I need to fight. So, if you're in the comment section and you are doing well, a woman, an Igbo woman, I know them. Come on, if we are not church, I try me onye GCT all. I and this guy be Igbo mmadụ. At the end, you find yourself in Canada. You will let the woman who go as no na Kulora Kosibia. So I want to use this opportunity to advise our people to be of good conduct. You need to be of good conduct. Emena mmadụ ife ọjọọ. Asị na ogbu mma ga-eti na mmana. Ogbo egbe gị kpachara anya na egbe ka ị ga-esi na ya na. You want to go to America. You want to have a good life. Don't do that at someone's expense. When you find yourself in Houston, in Dallas, in Austin, you know, you now see the woman as somebody who is nagging, as somebody who is older than you. And it's time misbehaving. That's why I always tell these women, there is no way I can help. Come to comment section, listen to my program, watch my program. If you see a young man name make sense, you can now, the same nature onya, nchota be and you go bono again wafatalia. Actually, me bu onye mfota at the end. It will end in disappointment. I've continued to say that for those of us who are
who are following me on WhatsApp, all the video I send them like, thank you, Okulora, this and that. I post them on my WhatsApp. I post them on WhatsApp and people are saying, oh, one even post now. Some men see no no. I will send the number. Oh, a guy even post the women see a follow. I will send the number to you because actually your brother again. And if it works, it's fine. If it doesn't, it's fine. Please be of good conduct. It's very, very important. It is critical that you behave. I'm Oko Emmanuel Onyeka, and I am going to draw the curtain here today. And tomorrow, Sitenike Chineke, we are going to reconfirm. We are going to continue tomorrow. Thank you very much. I love you. I love you so much. I'm Okulora, wherever you are. Good morning, good afternoon, and of course, good evening. I'm going to see you soon. I'm done for today. People should stop calling because I'm done for today. Thank you very much. I will start again. Thank you very much. People are still calling. I'm done. I'm done already. I'm done. I wish they will allow us to enjoy this song momentarily for a few minutes. But they wouldn't. They are still calling, but I'm done. I'm done already. I'm done. So see you soon. See you. Thank you very much. God bless you. Okulora, I've sent you video of my video. Somebody said he sent me a video. I'm going to look at that. You need to follow me. I'm going to look at that. See you soon. Good night. Thank you, everybody. Thank you for being here today. God bless you. They cannot stop calling. Somebody's even calling on me. I say, Ah, God of Nazareth. Good night. God bless you. See you soon. Please keep sending me your video because I'm compiling them very soon. Keep sending your videos to my WhatsApp. God bless you for being here today. Some people are not listening. They wouldn't allow us to enjoy the music. See you soon. I'll see you.